lidokwa nne gị ka o si sọ mmadụ ya tabesịsị mkpụrụ aka nke abụọ nke ọnụ ụtọ nke abụọ ọrụ nke ọnụ ụtọ ka m gwa gị eziokwu ịmana ife azụrụ otu ụzọ ife mere na nnụrụ gị otu isi esi ya nne gị na ọ na-asọpụsịrị isi chekwa agwakwana nnọọ maka nne m esi mere iji bịa n'ụlọ m onye kwụziri otu a mba nọ ọ bụrụkwa ife m na-ekwu n'ime esi nne mbụ ịmalụ mma nwaanyị nke ịbụa ịma na ọmalịcha asa m ka ịbụ ị na-ekwu otu ada mgbe m na-abịa okwu gị ọkwa m ji ọnụ ma na-akpọ gị oji dị ọra mma ọ bụrụ m ọrịa ibe na-akpọ gị Papa, Mama, ọ dịgo na-echefugo na anọ m ebe a. hapụ nna gị Ọ na-emesite na ịnụ dị a na-agụzi. Anyị ga-anụ nọtakwa onye dị ka nna gị bụkọzi ya ebela ka ibuba nyezi anyị efe anwe nnọọ ikwe ebere buba ị ga-anụ dị n'ụlọ onye dị ka nna gị gee maka nwanne gị nwaanyị Papa ọ na-ala n'ụlọ. isi n'obi ọma ka na-alara ụlọ ọ ka na-alara ụlọ wee lụọ kịta Obiọma Iruọma ebe ka ị nọzi nọ na-eti Iruọma nke enwere iwe nwe ihe m na-eme n'ọmụrụ ọ dị mma achọgo m ịga ọrụ biko ị ga-akasịkwa n'oge irikwa nke bụ nri biko apụgodi nri ahụ agụụ adịrị agụ m kịta mbata ka nlibe ka ebe ụmụazị ya nọ ha jere ịchụ mmiri mana mụ na Ikenna kwesịrị isi aga ọrụ mgbe na ihe feme ewela iwe ọ batara mụnwa gị ezi ọbịa n'ugbo m ga-agwa ya chọrọ gị bịara ọ kakwa mma na imere otu ahụ biko ewela iwe ọ dị mma ka m gaba mma nnedokwu n'anya biko ọ bụ na njesi abata ka ebido ebe anyị kwụsịrị rapụcha na gada gidigidi abịa na mgbamgbaba anyị niile unu afụ n'ogigwe dịka nnụnụ maka na ịma na a na-emegwanụ gidigidi akpa efu n'odogwu ọwa ọkwa afọ ụtụtụ ọkwa onye meji odogwu ọbụla odogwu nna unu bụ odogwu a sị na iwe agba n'aka na ejiri ugbo ọbụla amala ebe odogwu anyị chọrọ inye mmadụ ọmalịcha nwunye m kedụzi onye ọbụla na-aṅụ mmanya n'aka na ụka epụtago nne nne gị ị na-aṅụ aṅụ ị na-abụ ekwu ugwu ọ dịkwa na mma nne m isi na obi dị gị mma sola anyị mụba mmanya nwanụ mmanya onye obi dị mma bụ onye na-enwe obi ahụ mana nsogbu ajụ papa nwoke hapụ mama si na onwere na-ezo ka m nwere egbugwe ebe nwunye m ga-enụ ntị kịta obi adịkwugo m mma maka na ajụgo nwunye m ọsị na obi dị ya mma obi adịgo m mma ka anyị na-akarịba na ụka anyị na-aka mụtawa nnọọ ma nga nnụ nwaanyị anụ nwunye
Mba maka na na-eguzi egwu ọzọ. Ini Igbo egwu ijikwa na Adam nwanyị ọ bụ ofu Adam ofu mkpụrụ akụkọ n'ụlọ mana nke a biko unu ejiri ya gwusa m egwu unu na-egwu na street unu ejiri ya gwusa m biko ejekwa m nwa m egwu Ada nwanyị egwu ọmụ akị na-agwa mmaga anụ nwaanyị ọnụ atọrọ mmaga anụ nwaanyị mma anụ di o ekwego mana di m ga-anụ di m ga-anụ ọ sọrọ adị mma ọdịdị m ga-anụ ọdịdị nwa m ya anụ ruru ya na mgbamgba bịa Amerịka uru ya na-egbu ụgbọelu na-efegharị ọkụ ofu nwa nwaanyị nwere ihe ụsọ dị anya kwuo okwu ogwu ada ọgwụ njọ kedu gị na-agwalụ achọ ọgwa m ya ọgwagwarụ na adịrị mmanụ na nke ahụ ofu nwa nwaanyị Ehe mama, enwe ihe na-adị iche mgbe ọbụla. Nye ka nsị ka nkọta tụrụ gị. Kedu ihe na-esogbu gị nne? Mama, achọrọ m ịma ihe iji wee baa m echi dị ime. Echi nne, oge m dị ime gị agabigara m ọtụtụ ọnọdụ, ọtụtụ ihe mgbu ka m gabigara n'afọ ime gị. Ekwensu gbara m mgbari nne, ọ dịka a ga-amụ gị dịka ama mmụ gị, ọ dịka ị ga-abịa n'ụwa dịka ịma mbịa. Agabigachagokwe m n'afọ ime gị o, mana Chineke nyere m aka na nchịkọta ihe niile, mmụọ gị n'udo, gị onwe ga-abịakwa n'ụdị ndụ. Mgbe neba anya na ndụ gị wee fụ na ọ dị ihe omimi dị na ndụ gị banyere echi gị, na dịka ị ga-etonite ọ dị ihe ga-eme na ndụ gị ga-abụ ihe ịrịba ama. Amaghị m ihe ọ bụ, mana mmụọ m ada asịrị m asị. Ihe a ka m fụcha wee gụọ gị echi dị ime. Isi mama, ọ ga-apụta ife. Amen. Daalụ. Mama, a na-ekwe gị nkwa n'ụbọchị taa na m ga-etinye iru ọchị n'elu gị. Ekwe na nwa m o. Echi nwa m. Mama. Echi nwa m. Daalụ nne. Ị ga-etinye m iru ọchị n'elu ịnụ. Iru m a ga-amụgide amụ na ndụ a site n'aka gị. Aga m amụ amụ o. Daalụ nne. Onye ka na-abụ onowu nenu m nene anyị onowu bego ka m na-eje nsogbu adịghị. Ejere m bịa igwe na sị ka m rutechaa bego tupu anaba m. amụrụ nwere ife mere Igwe na ndebe ha igwe ndị be ha dị mma. mana o nwere ihe dị mkpa nsị m bịa mụ na ya kpasịa ya ka ọ ya aba hazisie ya ọfụma ka nsogbu ghara ịpụta ya n'ọdịnihu, maka ọ bụrụ na ahapụ ya ọ ghasasịa dịsịa ka ogwu na ọkịka ọdịnihu ụmụaka ya
achịkọtagbu nsogbu ji adị na ọya ka anyị si ka onowu okwu a tọwuo m ị mara ọdụka obi mụ na gị na-awụ agba ofufe okwu ikwu kịta oche na chewere okwu a chebe na-eche m ka m meji kwupụta ịgbata gị mana ebe o sigo n'ọnụ pụta ọmaka nsogbu adịghị ọ ihe dị mma si ka ugonu apịa dị o si adị mma o bidoro oge ọmaka mana okwu anyị na kedu maka isi azụ ka onye akpatara njisi ka ndị afụcha tupu anaba ka ọ ya bụ mbịa afụcha ntụ nziri onye okwu a ijezie gị na-azụ ụka afụ gị na ya afụchakwa mụ ya ejekwa mụ na ya afụ onye otu anya jere n'oni fụcha ihe na-akwachi ya azụ sị ka ya jee nekwa ya ọzọ ka ọ dị ka ihe eji anya na-agbafu ejezi egwu ya ọ na-ene ntụ nsi ene ngị nwa na-enezi ọghọta na ihe ahụ nke esi niile abịa n'ube m ka anyị na-awazie n'ube m ka m chọrọ gị ọjị hapụrụkwa nke ndị ezu ike n'ọba igwe ka m nọta hapụ ọjị ya mgbe ọzọ ka m sokwazie ka m pụzie ka m jee bụgo nwere ebe m si mfugbuo ka m zọrọkwa okwu ndị chi m ndị nna nna m ndị tinyere m n'oche eje wee sị m gaba n'iru na nsogbu adịrọ unu agha ebunyezi m nnu rapụdo m mmiri kedụzi ka unu si wee rapụ m ihe niile a na-eme m ihe a na-eme m o kwesịrị ime m o kwesịrị ọkwa n'ime m ọkwa na eze ka m bụ kedu ife m melụ ga-ekwesị na ụdị ihe a ga na-eme m kedu onye nọ n'ụwa ga-ekwe na eze dị ka m nwere ihe niile anara enwe obi aṅụrị kedu ihe butere ihe a kedu ebe mmiri si wee baa n'opi ụgbọkọlọ nekene nwunye m nekene diọkpala m nekene ọla mma adam nwanyị di mama ezigbo nwunye m eze m ogene ị nọkwatakwa ọfụma ihe na-eme anọ m ọfụma o nwere ife na-eme nọ na ike bịa gwụsị m mana ama na ngafe adị mma eze m udo adịkwa nwunye m udo dị mana bụkwanụ mgbe nwunye ka nwoke ji ife mee bụ na tata nwesị ka ụbọchị taa si dị m n'arụ mana mma na obere oge mmeweta onwe di mama asịkwana ka m kwuo ọ ga-adịkwana mma ka ịbata n'obi gị ka ị bịa zute ike ezumike a ga-adịkwara gị mma n'arụ mana obodo adịrọ mma ụkwa n'ụlọ ndị nze arụ adịrọ ezi mbata n'ụlọ ka zuo ike dị m ọma m ga-anọkwa n'ebe a na-eche gị maka banụ mma abịa Ugodia Ugom Nne ya o Nne m ka m jee ugbo ewo ichi ji ogbo n'ọnụ ụtụtụ a ọ na bụ mgbe anwụ pụtara ka maka ụmụ m fa aka rọtata cheka nkwa afọ ọfa biko obiọma obi ama m ọgba ka ebuza akọrọ ama m ọsọ mụ nọ n'ụlọ obere ihe obiọma sọ mụ nọ n'ụlọ obiọma ike nego m n'ụtụtụ a jube ya ụtụtụ ọma ụtụtụ ọma nne m unu alarụkwa ọfụma ụlọta ya esi alarụ ọfụma ebe mmadụ batara n'ime mma bụ onye izu ọbụ zụkpọ obiọma enwenye mere ụnụ n'ụlọ obiọma ị na-amarọzi n'ọngụ bụ nwa izizi enweghị dị ụtọ ahụ enwekwenye dị ụtọ ahụ ebe a Papa biko alarụ m ọfụma
otu si fụkwana gị afọ m na ị larụrụ ọfụma ọ dị ka ị na-aga n'ugbo mba ị kpuru isi iwe onye ala atụrụ ị na-afụcha ụzọ ọ dị ka ị na-ara ịma ka esi ajụ ajụjụ ifuru na o ji ọgụ jide mma ị na-ajụkwa ya ọ dị ka ịbụkwa onye ara ọ na-afụcha ụzọ ọ na-afụ na ị na-aga ọma ke ifo agwara gị ọkwa papa ka m na-agwa achọkwa m nsogbu gị n'ụtụtụ ahụ achọkwa m nsogbu gị n'ụtụtụ a nke na-emecha nwa ka ị na-atụ aka mpa mma ụnụ nọ ebe a na-ene ya ọ na-atụ m aka na-agwa m okwu ị na-atụ m aka na-agwa m okwu egwu a na-atụ ị na-ebe ọ na-atụ m aka na-ajụ m ọgịnị oke ọmaghị emere ọgwa ikwuchogo mba eze na m gabazie nsogbu adị ịkara obi na-atụ m aka Obiọma kpuchie ọnụ maka ebe ekpuchiere gị ọ gị na-emere nwa ọ na-apụ mmemme nwa na-apụzikwa ala agazigo ya arụnụ mana n'anya ka gwa m ga-agwọ ya ịba orugo mgbe m ga-etipụ ya ara anwa ịgbachi nkịta ọpụọ ya mbata mmenebali ya anya n'anyasị mbata n'anyasị ọ bụrụ mụ na ya ka m jegodo ugbo nnataba na-egotala uru na-abụ ife nwere anụgo na-egotala uru ife Obiọma nke bụ eziokwu bụ na ghọtara m ife na-eme n'ezinụlọ ghọtara m ife na-eme anyị n'ezinụlọ ana nke ka njọ bụ na ndị dọkịta niile ngwụrụ nke ya sị na ife a ka ife a bụ ife na-aya anyị onye jụrụ sị na ya marụ ikwu eziokwu niile ike bụ ma abụ amara mma ọ dị nnọọ ka nna ya nwere ihe ọ na-ezochila anya ezochi ife dịka gị kedu ihe na-akọ akọ ọrụ mụ na gị nọrọ na ị nọrọ n'ụlọ afụ na ife na-eme anyị na-ebute fa ị ga-afụ na ọ na-ebute nna anyị kwesịkwara ịgba mbọ wee jee chọpụta ihe na-eme anyị ike mefunu o nwere ife nna gị gwara gị gbasara nna m ife m ji ajụ bụ na nna gị na nna m bụ ezigbo afọ eliro o nwere ife nna m matụde nna gị na-amara so o nwere ife ọ gwara gị sị gị na ya bụ ife na-eme anyị ọ na o nwere ife emetara na-eme anyị ife nna m gwara m iche sọsọ ofu ya ọ gwadebe m bụ na arụ adịghị ekene ọkwụnya ka m ji wee bịa sị ka mmarụ ka ome ọ gwụsịa o nwere nchọka imelụ m iluo ụlọ ịkpọ nna gị si aka unu kpaka na nkata unu kpawa nkata ahụ ị nwere uche jụọ ọnya ma nwere ife ọma gbasara ife na-eme anyị dịka o nwere ike ọbụna nna m gwara ya ọkwa ịghọtara mana ọ ya agwalele gị bụ nwa ya ike biko nyere anyị aka ị nọ na nke a ka mkpọ ụmụazụ gị nwetara gị na-etinye ya n'akwụkwọ eje m n'obi Igbo
Keka akpari igwe na ndị igwe keka ha dị. Ọ bụ na dị mma. Ọ dị sọ mma. Nnọọ. Mana nna m o nwere ya nchọrọ ije. Gịnị dị ya jụọ na asị m ka m mara ma nwa ihe ma maka igwe anyị na igwe obodo anyị. Ama m ọtụtụ ihe gbasata igwe obodo anyị. Igwe Udoka. Ihe ọ bụla igwe ma ama m enweghị ihe ọ na-ezoba ọ gịnị dị ya nke iji maka ya kwuo bụ na ụmụ ya ndị nke nwoke ha sị na ọ na-abụ nna ha na ọ nọ obi amapụ ya ọ nọ ume na-anọpụ ya na-asị ma nwee ihe ma maka onye m ga-ajụ. Mba, achọpụtara m ihe dị ntụ ahụ mbụ igwe Udoka obi amapụ ya mba ma nsogbu adịghị emechaa ka nchọpụta ịma na onye nọ mmadụ nso na ala isisi ezie ka nchọpụta ọ na-ebu na o nwere ihe dị otu ahụ njọ ịgwọ ya agwọ. Mana nna m biko ya ejekwa asịkwana na m sịrị ihe ụmụaka kedu ka anyị ga-esi sị na-esi igwe mụ na igwe dị mma ihe nna ama m ntụ ya esi anapụta ya okwu n'ọnụ na-akpọtara afọ. Obioma tete. Eleyo. Mama si gị bine ka anyị gaba ugbo. Onye mere ji akụ maka otu a? Nwee nsọpụrụ. Ka agwa mama na anụ aga ugbo ọbụla. Na anụ aga. Akụtụkwala maka otu ahụ. Maka inwe anwa mee ya ọzọ, m ga-egbu gị. Ke bụ na ede aga ugbo. Ị ya agakwa ugbo. Ị ya aga ugbo. Mama si gị bine maka akọsa ya na ị ya erikarị onye ọbụla. Bine ebe ahụ. Ọ gị na-atụ ụjọ. Sọsọ maka na nwanne gị kpatara gị kụnyeje ka ọgwụ ihe ị ga-eri iwe ya maka na akpọtara gị ka ije n'ugbo ka ije lụtakwa ihe ị ga-eri ya mere iji akụrụ nwanne gị nwaanyị ihe a nwunye na-emezi n'ụlọ a ihe a nwunye na-emezi n'ụlọ a inwezi onye kacha hụ n'anya nsogbu adị ọ bịa na-agwa gị ihe na-eme ibido kụwa m ihe na mmasị nsogbu adị ọkwa ifuru ugbo ahụ a na-agbakwa ugbo ọbụla isi bụ onwe gị bịa Obioma ebe m na-aka m na-agụ ugbo ọbụla m ga-eri ya richa anụ niile nwa obi adịrọzi mma n'obodo anọ m nidiri ịpụ obodo a ka m gaa obodo tere aka Ikenna, gịnị ka ị na-eme ebe a? Papa, ọ pụtara na ịfụrụ na mụ na nwanne m nwaanyị na-egwu egwuregwu mụ na ya na-akpali nkata. Afụrụ m ya, unu na-egwuregwu nkịta ịtachala ile m ndachala ile gị nkụ nsị gị ji ekpa ikpe anyị. Papa membere m ya nka ga-aga ị na-efu na agụụ na agụụ dị na ike gwụrụ m ike gwụrụ m isi n'ike mere gị Iruọma, ị nụrụ nwa gị nwoke? Ị nụrụ ife Ikenna nwa gị nwoke na-ekwu? Ikenna sọrọ m jee ọrụ n'ụlọ ebe jee chute mmiri a ga-eji esi nri nkụ ka m binyere agafu nwa jee tata ọsị m papa n'ike ya. Nna anyị ị na-abaka ị makwanụ m na ụmụ nọ naanụ ka ị na-eti ọ dịka na ụnụ a na-achọ ịda ọ ka bụkwa m nwata isi emechaa ọ ga-agbanwe nwayọọ chere marakwa na ofu nwa nwoke anyị mụrụ sọsọ otu onye chere na-enye nsogbu
Isimna ọka bụ nwata. Ọka bụ nwata. Ikenna bụ nwata. Nke ga-abụ nje ebe a na-akpụ isi. Nnọdụ ala. Akpọ m afọ ọnụ mwepụta ego kwụ ụgwọ. Ọbịa nọdụ ala. Kwụ afọ ọnụ ya kwụ ụgwọ ka esi na nwata. Papa Ikenna. Mama Ikenna. Papa Ikenna. Ọ na-emekwanụ ka ọ maa maka ụmụ nwoke ibe ya. Tata. Rigbu nwa aka dọsịsị ebe a. Hapụrụ ụmụ nwa m nwoke. Atakwa anya gị n'ụlọ. Chinaza ke mmiri nsị gị ga-achụ echute gị ya. Papa chutebeghị m ya, arụ m niile na-afụcha m ụfụ. Arụ gị niile na-afụcha gị ụfụ. Ị dara elu. Ị dara elu. Ị bụrụ ya? Arụ gị niile na-afụcha gị ụfụ. Ndụ ka abụrụ nwoke wụsa n'ụlọ ya ma aka enwe ike ịzụ n'ụlọ. Nne m ọma, biko o nwere ife m chọrọ ịgwa gị. Ka ihe ọ isi na onwe ihe ịchọ ịgwa m. O nwere ife na-enye m nsogbu m chọrọ ịgwa gị. Ka ihe nwanne nye gị nsogbu? Nne m ọma, onye anụ nwaanyị na-aya, gịnị bụ afa ya? Gịnị ka a na-akpọ ya? Aghọtazikwa m ife na-eme. Nyaahụ anwụsịgo m. Ọ na ọ bụrụ na ọchịso nwa onye nyere m aka, amaghị m ife ka eme m. Mbanụ nwa m ọma ka isi aka otu a chukwu ekwukwa na ihe ọjọọ ka ị ga-esi wee nwụọ. Mba ịma nwụkwa nwekwa ihe ga-eme gị. Ghọtara ife m na-akọ nne m. Onye anụnwa na-egbu mmadụ nwayọọ nwayọọ. Kedu ife anyị eme? Nna ya ụmụ nwanne m anaghị ya, gị nwa na-ayakwa. Ka ife anyị eme? Nwa m ọma nsị gị na ihe nke anụ agbahọ m gharị ịma na asị asị, mana nkwa nna ekwe gị bụ na a ga-afụ ihe eme maka ya. Biko ọ ga-adị mma. Biko si gwa nna m achọghị m ịnwụ. Ịma nwụ. Achọghị m ka ụmụnne m nwụọ. O nwere onye ga-anwụ. Egwu na-atụ m. Ozugbo egwu na-atụ m nne m. Ozugbo wetu obi gị na ozugbo na nwere onye ga-anwụ. O nwere onye ga-anwụ. Ga-agwa di m ọma ka onye bịa ya otinye anya ka ọ mara ihe a ga-eme gbasara ya. Nwere onye ga-anwụ n'ụlọ. Nwere onye ga-anwụ. Ihe ga-adịcha mma. Nneka, nne m ka ị mere? ha dịkwa m mma ka ị mekwa. Ọ bụ na nkụ a ibu ọ dị anyị ga-arụ? Nneka, ka isizi ekwuzi otu a? Ọ na-eme azụ onye mbụ? Ọ bụ na ibu na eme nji ekwu. Nkụ a bụrụ ibu. Ichetazi ndị nna ebubu ka ha ra. Nke epekalụ na Nneka. Chika njikwa nke isi na mbogo were agbadata. Komezu ka ebe isi ama na ijebe. Na biko rapụ ya ka ya obi gị na-agwa gị. Obi obi na-agwa. Nna m diri m ozi ka m si abata kịta. Ọ na ka nna ana ka m lara ụlọ. Nneka. Na-rapụ ya. Mee ya ọzọ na-echetara gị atụ biko. Bụkwala eziokwu. Eziokwu ka m na-agwa gị ngasịrị gị asị. Nsogbu adịghị mata n'onye mbụ. Anụgo gị. Ka anga busi ya no dịka isi kwu ọ na-anyịkwa m azụ. Ọ dị mma. Anga busa ngwa m anyị afụ ka ọ dị. Nneka. Nneka biko. Bye.
Igwe ị ga-adị Igwe. Machakwa. Igwe ị ga-adị ndụ ruo mgbe ebighị. Akpụcha ego kwa nji kwụrụ na-akpọtụrụ mana ife melụ bụ na anya mmụọ mụ jee na-alara ụlọ na amụma anya asị nka nzu ike ike ka na-ezu. Igwe ịgwara m na ị na-ezu ike mana ngị nwa bụ igwe Udoka mana onye mfụnọcha eyi azị n'igwe mma bụ mbụ igwe Udoka nke m nke pụtara na Udoka mma n'ụwa niile ma gịnị mere Udoka Igwe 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 m si na ọ dị mma Igwe ịdịghọ mma ọ teela nji n'enyo ọnọdụ n'enyo mana kịta ka m kpebiri na ịdịghọ mma Igwe owuwu otu ọkwụ aka ka ihe na-enyewe nsogbu m na-enyere ya aka ọkwa mụ na-esota gị m na-enyere ya aka gwa m ihe na-eme ọtịnịtị ihe dị ya n'ime Igwe gwa m Igwe Igwe Obiọma si m ihe kwafọ mmiri. Kedu ihe na-eme nwatakịrị ka biko ka ife mere ya? Maka na agwa papa na okwu esemaka mmiri ego ji tie m ewufo mmiri. Kedu nke bụ a na-agwọ nwatakịrị ka ọ sị na afọ ka ya ga-eto? Emere m arụ wee mụọ nwa nke a? Emenu m arụ wee mụọ Obiọma? Ị na-agwọ ya ibi ọ na-eto afọ? Kedu dị ihe dị ya? Kedu ebe ọ nọ kịta? Nsogbu adịghị. O jecha ọ bịafụ m. O jecha ọ nata. O jecha m ga ha agwọ ya ịba. O rugo mgbe m ga-ebi ya aka. Bịa ka ijeche ji akwa gị. O rugo mgbe m ga-ebi Obiọma aka. Ọ dị m otu a. Ụta m si wụọ ya mmiri a. Wụọ ya ya ba n'ime otele ya. Ọ dị m otu a. Onye ara. Ele ihe ọ ga-eme. Echi ike ọ ga-aga gwa ha na Obiọma hụrụ m mmiri. Gịnị ka ha ga-eme? Ihe ha ga-eme m. Ya ga-eme. Echi ike emeke na aga enye mmiri. Erube n'ihi ha. Ama yo ha. Ama hapụ Obiọma ọ gị ihe niile ọkwabo chime ejichi ofe achọkwa m isi ofe onugbu si ka m bịa ebe a kpachala keki mekwana ụna ka m na wee fụ gị si ka anyị kenye Obiọma ihe gị na nwanne gị nwaanyị na-eme unu kwesịrị ka n'ike iji nwayọọ ikpe na nwayọọ cherekwe aghọtakwa m ebe isi abịa emere m ihe ọjọọ sị ka m kelee gị iji ụdị ajụjụ ihe na-eme iji ụdị ihe o mere m itinye ọnụ gị ihe emakwa ka isi egwe ọkisi eme ihe onye na-achọ iwere oke ruru m ị na-asị m mara ka m si eso ya ọka esi eme ihe inwe ike jụgodu ka ihe mere inekwana anyị efu na ịtọ nwanne gị nwaanyị atọ biko mechie gị ọnụ ịsọ okwu ọtụtụ ka anyị na-ekwu ebe a
okwu ọtụtụ asị m gị na ọ na-achị wee oke ruru m ị na-asụ okwu ọtụtụ ọ nọ mara na atọ m ya na-achị wee ihe ruru m ka m gwakwa gị ọkwa ifuru onye ahụ m ya n'anya cha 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 mụ na ya abụ nwanne ka ị marakwa nke ahụ Obiọma wetigodo obi ka enu onwekwanye efu gị na nwanne gị nwaanyị na-azụ ụzọ onwekwanye efu unu na-abọ na-azụ ụzọ ụgbọ aka ịbịa ime ụgwọ unu na-aba na-enwe katakata onye nwa na-achị iwe oke ruru m ị na-anụ ihe m na-agwa gị ị ga-ama ihe na-eme iwetuo olu ana iwetu isi ana ịjụ ajụjụ ka ihe na-aga ka ihe na-eme onye kwesịrị ijugodo m ikuku a ọ na-azụ oke m onye ọ na-eme ị na-asị mma akwa ote m si akpasị agwa biko ka m nụrụ gị ntị onye alaka ịbụ asị gị mechie gị ọnụ agbazina m okwu gwagodi onwe gị okwu dugodo onwe gị ọdụ tupu ị na-adụ m ọdụ onye ala ị mara ihe na-eme were ọnụ gị fajawa Obiọma ọpụkwa n'ife ile gị na-agba n'ihe na-ekwu na gị na nnukwu anyị ejirikwe nwayọ ọkwa ihe ma m ekwu ka m ekwu ekwuchakwa anya m Igwe onye egwu biko mma achọkwunu kọwara anyị ọ bụrụ na o nwegunu so nwee mmejọ aja anyị gwa na anyị negodu ụmụnne m ka fa na nwa ọ bụrụ na nwegunu so mmejọ aja ahụ na-agwa anyị ka anyị ka anyị esi ya ayọ biko anyị na ọ bụrụ nwegunu so mmejọ aja ahụ na-agwa anyị ka anyị ka anyị ga-esi ya ayọ biko wetu obi ti nwayọ mujiri nwayọ gị na nwa nwe na-asị mujiri nwayọ ọ bụrụ na nwegunu so mmejọ aja biko gwa na anyị onye bụ ife m na-ekwu maka mụ nwa chọrọ ịmụ agụ onye ọzọ gara na mụ nwa biko mma ngwa ọnwụ ma isi ya ọ bụrụ nwere ifu nu metara unu gwana na anyị sị na ebe ifu metara anyị maka esi nwekwu ya ọ bụrụ na ha lụ anyị onye akpọ ọsalụ biko igwe ka ịkwana ife dị obiọma ịdị ebe Obiọma Obiọma papa gị na nwanne gị nwaanyị achọ nke unu malụ n'unu bụ nwanne ọkwa ofu ọbala ka m gwa gị eziokwu gị na nwanne gị a bụ ife kasị m mkpa m nwere n'ụwa niile jikọ ọnụ na onwe unu ọnụ biko fụnụ na onwe unu n'anya achọ nke ụdị ịfụnanya ga-adị n'etiti unu bụrụ ụdị ga-abụ na obodo anyị a niile bụzi maka unu ka anyị na-ekwu enwe ihe dịka otu a mpa asị m enwe ihe dịka otu ahụ bụkwa ya o amakwa m na maka efulefu a ka iji kpọpụta bịa na nwa na-apịa m otu a onye efulefu gwakwa efulefu a ya bịakwala m nso ya nọchikwurele m ụzọ maka ya nọchere m ụzọ mpa ya nwa anwa m ga-egbu ya Obiọma sọsọ okwu ọ bụ ihe na-esiri n'ọnụ apụta mgbe ọbụla so ya okwu ime ekwu ọfụma ogbugbu ngwere igbugho agụụ na igbugho igburu kama ahụọ igbughu mama ihe akị na-ekwu mba Obiọma igburu Obiọma nọdụ anyị nsogbu adịghị ebe a nsogbu adịghị mana gwakwa ya o dụkwa ya ọdụ ya bịakwala m nso onye ọbụla na-anụkwa olu m o ya bịakwala m nso maka ya bịa m nso ya nwa anwa bịa m nso Obiọma nọdụ anyị ngwa nọdụzie anyị nọ ike miti na-agwụgwụ m Obiọma bịa nọdụ anyị ebe a Obiọma agwụbe ụnụ nọkwa n'ọrụ kedu ife na-eme nwa sị gị na agwụbe nna gị nọ n'ọrụ ebe ịfụ ha afụ na agwụ na-enye ya nsogbu ọkwa ifu n'ife a gbọrọzi aka na ebe nsị gị agwụbe nna gị na-anọ n'ọrụ ebe a Obiọma ike m na ya ọnọbụ ya dị kpọrọ m ya
No. Lalo. No. Hello. Oh, Jim. Okay, what from Udoka? No, Udoka, man, Udoka is wrong. Oh, can you go ahead? Oh, no, anything so. Mr. Cambia, come out again. And him and the Bassina, I would have was if you like it. Open no money for Nacho. Madam with a chair. Igbo ka ọ bụ gaa n'ihu tụọrọ m okwu aka. Abịa m chọpụta na igwe anyị obi adịrọzi ya mma ka ife na-emesi mgbe obi a na-amapụ ya ọ gịnịzi Nnamdị ihe na-ajụ m bụ ihe m chọpụtara wee jekwuru igwe wee jụba igwe si agwa m nke bụ eziokwu ọ gịnị na-eme a na-ene mmadụ ọ na-apụ na mmadụ ị na-ene mmadụ ọ nakata ohipụ igwe wee kọrọ m na o nwere ọrịa na-efe efe ọrịa na-efe efe aja adịghị agwụ agwụ na o si n'aka ndị mbụ na ndị egede n'akụkụ nke nwunye ya ndị ọgụ ya na iwu a ka ọrịa si na-eje n'ụlọ ọgwụ n'elu jee n'ala gaa n'ogologo gaa n'uyo ma nwa gafuru aya si na-emebedụrụ m ya bụ ụlọ ọgwụ nke a dịkwakwa egwu elecha anya onye bụ ọrịa akpachaghị anya okpocha ihe niile nọ n'obi igwe ọ na-ekwe ngwụta ọ na-efe mfe mana ka ihe a eme maka ọya nke a biko ka a eme maka ya n'oge ka ọ mara o ji ekwu na-ajụnụ ma njụta onye ọ bụrụ ya ọzọ anya na-abụghị na aya na-aga n'ihu na-ajụkwa na-achọ ụzọ na-achọ nga aya nweta onye ya enwe ike gwụọ onye bụ ndị m na ndị egede nwere ike nye ya aka Chukwu nwere ike gbatakwa ya si anyara aka ọ bụrụ ya ka m bịanụ ka m nweta rapụ ihe ọjọọ anụ anụ okwu eji n'aka dị mkpa dị nne ihe ọjọọ anyị eji mgbagbu uru ọgụ nwekwa na ya ma anyị eme ndị dị nda na-atakwa ọjị ọrụ ugbo atọka ọ na-atọ n'ubi na-atọ gị rụchasị ahịhịa n'ubi ọma mma ikwu ya nwayọ gịnị isikwa ike ọgwụgwụ mba anọ na kịta ọ bụ eziokwu na ya arụsịghị ebe niile ọ fọziri obere ihe anyị rụchakwa ebe a kịta ọfọzi ebe niile anyị agbanịgo ike agwụgwụ wetu obi agwọ ihe tụrụ ya ihe ọzọ ya ka o si mee enwekwa mbata ka m na-abata gezi ntị ebe ha na-arụ ọrụ nụ ka echi nwaanyị nọ na-eti mkpu mgbakpu ebe ahụ jụbazie ha ihe na-eme ọ sị na agwọ tụrụ ya ma wetu obi ya ewepụgo m nsị agwọ nọ n'ime ya were ụfọdụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ mesie ya ọ ga-adị mma ọ ga-adị mma nwanne mmadụ ị na-ekwu na ọ ga-adị ya mma ọ ga-adị ya mma ọ ga-adị ya mma ọ ga-adị mma nwanne m daalụ rinne
daalụ isikwa ekele ka ihe na-ekeleziri ka ihe anyị bụrụ nwanne ihe ọ bụla m mere Ugodi ya bụ nwunye m ka m mere eziokwu mana ọ bụzi na-ebe ajọ nwanne mgbe efu bụ ọ na-ebe agba mbọ nwa nwaanyị ị ga-esu ejebe nwanne m ọ maka na ebe ezigbo nwanne biko achọrọ m ka m bịa ka m gara onwe ife dị mkpa nna adị ime tutu m bịa nụ ka echi nwaanyị na-ebe akwa gbara gaba mana sị na ọ na-aba afọ ihe ka ubi ere ọba ka m bụrụ ụzọ mechagodi ya nka onye nke gị mekwala gị nwanne mmadụ biko lekọta ya anya gbara gaba ngwa gaba daalụ ụdị ụdị nwanne mmadụ ọ ya adịla gị na mma ụmụ m unu mana kemgbe nne unu nwụsịrị ife adịrọla anyị mfe n'ụlọ ọ dịrọla anyị mfe mụnwa ana m agbanye oke m mana mmasịkwa unu n'okwere m omume ọ na-anyị m nnukwu alọ mana kedu ife m ga-emekwanụ na-abụrụ na m ga-anabata ya na nwunye m ejebego onye ka m nesịrị anya wee kpọọ unu ka m yọọ unu biko ayịyọ a nna ya o si m naanị anyị obi ka nesị ndị nwe obiọma biko ana m ayọ gị ka anyị bilere dịka ezinụlọ ka anyị nwee n'udo n'ụlọ a mpajidegoro ebe ahụ udo gịnị ka ị na-ekwu maka ya udo gịnị amụsụ agbụrụ nne m ị na-agwa m udo ọ ga-agwagodo m ihe o mere nne m ọ ga-agwa m ya obiọma papa ọ bụrụ nne m onye ọgbụrụ nne m ọ gị wakpụrụ nne m adanne ya mbụkwe gị ebe enweghị ihe mma gbasara ọnwụ nne isi enweghị ịma ịbụ ezigbote onye ashị ọkwa hụrụ gị ọkụ dudu kuchikwe gị ntị ebe a isi enweghị ịma ashị gbuo oge ebe a Adanne ekwete m na ọ bụ m onye asị mpakwe na ya ịnụ na ya ịhụ na ọ kwutere ekwe o kwetego na onye ọ bụrụ nne m gịnị ọzọ ka anyị na-ekwukwe Adanne sọsọ ihe m chọrọ bụ udo ịbụkwa nwanne m nwaanyị ana m ekwe gị nkwa bido taa gaba mma eme ihe ọbụla i kwuru mma na-afụkwa gị dịka nne m esokwe gị ebe a asị m ya eso gị ị ga na-afụ onye dịka nne gị o ha ezi ego gị ha edigo gị ka ị bịa nweta m ị gaghị enweta nwunye m ị gaghị enweta nwunye m ka m gwakwa gị agwa ọ bụrụ nne m ala ihe ọzọ ihe onye wagburu ya ọkụ nọ ebe a kweta na onye wagburu ya gịnị bụ ya ka ị na-achọ Zabiko Ebugwa mama mkpanụ ihe bụ ezigbote onye ashị o mana ị nọ ebe a kweta gị ebe a na-asị m iwu ọnwụ gị wagburu ya gịnị ka ime anyị na-akọ nsogbu dị Adanne ka e nwere ihe taa n'abalị ka ọ bụla nwụta ezigbote onye ara ka ị bụ ka e were ihe tara n'abalị ka ọ bụla nwụta ụta ka esi ewe ya iche na oke nwụrụ ka ọ ngwere iche na ọkụkọ nwụrụ iche na ewu nwụrụ mma nke i ruru na-atụ ka ihe gara aga ka ọ ga sonye nchekwukwa ejudochia ebugwa mama ọbụrụ mama asị m gị kpuchie ọnụ ebezina fichaa anya gị ebe ị chọrọ udo ị ga-enwe udo n'ụlọ a onye na-achọrọzi udo ife ọbụla ọ chọrọ ọfịa ya welie ịnụgo fichaa anya gị ebezina Hey, God
dịzikwa ka ahụ anyụrụ n'eluigwe gbara ijiji anya gharịrị. Ai, o zikwa m ike nkweta na nwunye nwanne m nwoke bụ Ugodi ya esigo otu anaba obodo afọ debe. Nke a nwere ike. Mana nna ya eche m si na o nwere ọgwụ i nyere ya itere ya oge ahụ agwọ ọtara ya. Oge ahụ agwọ tụrụ ya, m wetere ụfọdụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ were fichapụ olulu agwọ ahụ n'ihu ọnya. Kezi imezikwa nke a bụ nke nna amaghọzi. Papa, ọ dịkwa m ka aka mmadụ dị n'ọnwụ Ugodi. Chinaza, ekwula ihe na-amaghị. Ekwula ihe mama eziokwu ihe a ya ọ dị egwu n'anya mmadụ. Nke bụ na agwọ tụrụ ya ihe ọzọ anyị anụ bụ na ọnwụ anwụ. Ihe a dị egwu n'anya biko. Ike na gị na Chinaza ekwula ihe na-amaghị na-ekwu n'otu ahụ. Nwunye ma ihe mere agwọ tara n'ọnwụ anyị amaghị ekwula ihe na-amaghị. Ọ bụrụkwa otu a ma n'obodo a dị egwu makwa ife achọ. Ụmụ m ife nji wee kpọkọọ unu ka nkọwalụ unu ihe na-enye mụ na nwunye m nsogbu bụ nne unu eri oke. Ọ na-eli anyị ndị na-arụ na-ene anyị nsogbu, mana anyị esi ọnwụ na anyị ayara akọwala unu. Anyị buru ya n'ime anyị, ọ na-anyị anyị ka ibu na anyị gbuo anyị. Mana o luru taa nsị mba na ụmụ m etogo ka nkọwala unu na o nwere ike nkọwala unu achọpụta ka a ga-esi wee menyawa ihe. Ọ gwanye ya ka m ji wee kpọkọọ unu wee sị ka nkọwala. Igwe nwere ike ịgwa anyị ife na-eme anyị. Ị na-anya unu ga-afụ na anyị anọchara ya na anyị na-afụ na anyị na-aya ọya dị iche iche. Otego omebelụ unu ma unu jikwa anya unu fụ. Ihe nchọ ka m gwa unu ihe a bụ na ya gba ọya bụrụ ọya gbaa ka ọ bụrụ ọya a na-aya na anaghị ọya mba. Ọya si na agbụrụ nne unu, oke ọya si na agbụrụ ha mgbe wụrụ mgbe. Agbanụ n'unu ya na-ene m anya na-asị ka ebe mmacha kedu ihe nkịtị n'isi mba. Onye ata na m ụta maka na mma na ụdị odogwu mbụ na o nwere ihe aka eme na ma mma ihe mmelụ wee kwụsị ha. Mana amụchazie m unu jebezi iji ya wụrụ ka m esi be wee ji ije ka mmalụ ihe mmelụ malụ ebe nyanwụ mmiri si wee baa n'opi ụgbọkụrụ. O nwere ụlọ ọgwụ ma echebe ọ bụrụ ihe ego ya emenwu kedizi ọ dibịa ka dibịa mgbọrọgwụ ka mgbọrọgwụ ejeko. Mana ihe niile na-eche dịka ebe a na-akwọcha aka etiri ọkụkọ akụ. Nke kacha egwe m bụ na ebe ọbụla njelụ a na-agwa m agwa m fụlọ ya na onwerụkwa mmekwata n'ogbere ihe anyị ebe nwe ike agbụla ọtọ. Gịnị? Igwe ihe ahụ bụ obere ife. Kezi nke mụ na onweghị ihe a ga-emenwu maka ya. Mana chelu ma ị chọrọ ịgwa m na ịma maka ihe a anyị na-akọwa kịta mana ịgwaghị ike m chọsị ma emechi ọnụ ịgbaghị nkịtị anyị na-aya. Ụmụ biko gbaghara biko gbaghara biko gbaghara n'ihe mekwanụ bụ na achọrọ m ka ihu na amara ka o si wee bịa bụrụ nsogbu dịrị ụlọ nkwa ma gwara ụlọ ọgbakwa wepụ ihe ọzọ dị ya nwekwa biko
Mara nne unu. So FIFA man na wine no n'ime ya bụ na ife ọbụla asị na enwere ihe a ga-eme nwere ihe a ga-eme o wee dị mma Ka eziokwu ihe na-ama ka si eme ya gwụrụ eziokwu ka ikwu eziokwu afụrụ ihe mere ya okike ebe n'igwe ya rahụra afụ ihe mere ya afọ ihe mere ya kekwana ihe a ga-akpọkwa n'ụdị gbọ ya nke a bịakwa nnaba n'ezinụlọ ya kekwana ụdị ihe bụkwa nka ebe ka anyị si wee nweta ọ bụrụ ọgwụ nne na-agbalụ nwa fene anya bụrụ ebe n'ife ọnya bụ na anyị ga-eji aka anyị mara ife anyị mere nwaanyị anyị ga-achọba mara ka anyị ga-esi zọpụta ya bụrụ ife anyị ga-abịa gwawa mpa anyị nsị anyị mara ife ome anyị etolugo ka anyị mara ka anyị ga-esi wee ihe dị n'ime ya okwe ka anyị chọba nwanne m ebe a ka ị nọ na-enweta onwe ya adịsa abadị ka m kedu yo Odibo! Kedu mo di ba ba? Kedu yo no do fenga no. Jabo pa mo sonala. Oya. Kedu na megi no do fenga no. Ai, kedu na meba. Amana do me hawo. Me ba de ke ba de ko. Ora no. Ke mo kabi. Amo ko. Ora ka no do. Kedu bi na ja. Do na ja mo no. Alu emenu manya mako. Manya mako kwa nusu. Manya mako kwa nusu biko. Ngwa morana zabu. Nije keneno. No. Igwe. Aise ka ebia. Bụ ndị ichie ka anyị bịa sị odibe ihe a na-asị onye mere onye o mere ihe a na-agwa ya bụ dibe igwe dibe n'o ọkwanụ ka efu ka obi dị anyị maka onwe onye ọ bịara machie n'isi akwa ndo igwe ọ eziokwu na ọ na-abịa eburu ozu onye ọzọ ọ dị ka ebu ogwe ojoko anyị maka o si delega kịta mana ya akasi ebiko kasi igwe igwe jiri obi gị aka nwụrụkwa n'ife anya fụ ma mme ndị ichie dịka isikwu na o nwere ife anya fụrụ gba mme mana nke a na-achọzikwa ime ka anya m ọ na-ati ịgba mme alịlị egbugo m obi agbụwago m mana ka o si na dị ma eti maka na ọ dị n'aka ndị chi anyị mmadụ eji ọgụ bejugwu o nwere ihe mmemme ọzọ dịka ibia wụ na enwekwa ka o si awụ mee ọ dịka ala abalaba nyere otu izu gbakọ ọ bụ na ụmụ nwanne m ka anyị tinye ike n'isi ọnụ malụ ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ malụ ife na-emenụ malụ ka a ga-esi wee mee nyanwe ihe ka ọ kwụsị ọ dị ezigbo mkpa maka na ikwu ọnwa
na-ekwu maka ọnwụ ka a na-ekwu maka ndụ ka a na-ekwu maka ndụ ka a na-ekwu maka ọnwụ echi achọrọ m izi okwute na ebe ka o jewe ebe na-atọ maka na o nwelu nwoke na-afụ ụzọ afụ nnukwu ụzọ o ji mbe dị ndụ agba afa maka na ọ na-aka ọbara tụle ka anya ọfụma chọọ nke ọka alụm ya ka o jee gbaa ya gwa ya na nchọrọ ịfụ ya amụnya maka amakene ebe mmiri jikwa n'opi ụgbọkọrọ igwe Nneka otegokwa o nne m ka ị mere ọ dịkwa m mma na-emekwa nne ọ batara na nna m na-akọrọ m ihe ndokwanụ o ndonu ọkwụnụ mere ọfụma anyị mekwa ledri chukwu otu anyị si wee fịa anyị edigokwana aka ya esi mana cherekwa ịmakazikwa nne m biko ya fee ya ọ chukwu obodo mepere emepe a maka gị ọ dị nke m bụrụzi gị nne m biko ya fee ya ka ebe ị na-aga ana m agakwa afịa gbanịga nke ọma o m ga-abịa na mgbede bịa afọ gị nsogbu aja anọ m ebe ọba ebe ka ọ dị ebe ya afọ na mgbede Igwe ị na-ebe akwa arịrị maka nwa gị na-atụ arịrị ọ na-ewute gị abịakwuru ka nsogbu belere gị ka nsogbu wee sịkwa gị igwe ndo ndị nna nna ha nọkwa n'ebe ha nọ na-asị gị ndo mmụọ sokwa na-ebelere gị maka ịma na ọgụ nwa nwa obodo a ngụ na-achị anyị nsogbu adịghị ka anyị jụkwa na ajụ ese agba afa du mba ogene ka nna afọ jokwo hey n'elu igwe nsogbu dịkwa n'obi eze a nnukwu ife dị ekpuchiri ekpuchi enwere nnukwute nsogbu dị na-ekpuchiri ekpuchi zodo ya ọkpa mere ya ara afọ ya mana afọ ebupụta naanị ya afọ emego mmadụ na-enwere nsogbu dị na ọ dị omimi omimi nke ọ dị enwe atụ ọ bara n'ime abịachie ya abịachie ọ bụrụ na ọ na mbụ oke dibịa amafọ ya obere oge ife niile zoro ezo ya apụta ọ ga-agba n'elu onye ọbụla afọ ya mmụọ na-ekwu afa na-akọwa na ọ dị omimi mana obere oge maka alili na-ebe maka ka nsi eti maka ka nsi ebe na afa ga-ezikọ m ihe adị omimi ọ ya apụta ọnya ka afa kwuru ọma nteziri aka daalụ ka nsi afọ ya ọ dị na n'ugwu ọkwanụ ka m bịa sị onye o mere ya ndo igwe kabanụ abịazikwa m bịa afụkwa mkpughe adịghị iche wee na-asị na ọ bụ na nje ka mụ na ndị echi ụfọdụ tụnesịa ya ka anyị wee mara ihe a ya eme n'otu esi ma ọ bụ na ekpughepụzi ya n'ikpeazụ owu ọdọkwanụ m ka ọ dị mma otu ahụ maka na okeke nwaanyị dịkwanụ ntị njọ nwere ihe ọ ya awa n'osisi agwa na enweghị ya awụ n'osisi agwa na nwunye ịma na ọkwanụ n'owu nke ewu ọ ka mma ka ọwụ mụ na gị na-atanyawo akụ igwe gee ntị gị bụ eze nwa ọha ma ọha nwa gị bụ eze efune mana ndị ichie anyị anọsoro atụgharịa ya iwe atụgharịa ya iwe amara ka o siri dị mma chigharịsịa ya o wee daba onowu be anyị amakwanụ gị n'iwu onye nwere ezigbo obi ihe ọ bụla ị na-eje ka o si wedịrị obodo mma ebe esi n'otu aka mma nsogbu adịrọ oke dibịa ebe ị kwụziri otu a nsogbu adịrọ akwa esi na afasị
na obere oge na ife enil na adịghị esenyite anyị ekpughe ife niile na obere oge na mkpughe ga-adị ife kpuchiri ekpuchi ya ekpughe mkpuchi niile ya ekpughe anyị eche m anyị ekpughe onye agbụrụ nne m ọkwụrụ onye a na-akpọ ikwikwi ọkwụrụ ikwikwi a onye agbụrụ nne m ya bụ na ihe a bụ eziokwu kwuo n'okwu washi ka m na-atọ Obiọma ọkwa ị chọrọ ịnụ n'ọma agbụrụ nne gị nsogbu adị ọma bụ mama ọma bịa egwu ya ọkwa ị chọrọ ịnụ ọkwa gwara m gị ya bụ na eziokwu na gị bụ eziokwu ọkwụta ego n'ihu gị ọkwa ịnụ na ya ka ụwa na-anụkwa o ka ụwa na-anụkwa amụsụ. Obiọma ị ma na ị na-eme adị mma ka ihe nwanne gị mere gị ihe ekwe ka o zuo ike ka ebe ọchịchị asị pụta Obiọma ị ma ihe na-eme adịghị mma ka ekwe ka ọ chụrụ ike amụsụ ọ dị ka ị na-eso ya ata amụsụ ha eti ego gị akwa ya ifu ha ọnụ eji ata amụsụ ụta ka ọ si adị ọsị gị onye ala na-eme anya ọfụma enweghị m egwu ka m gwa gị ịma onye nna m bụ ịnwa amụ nziga ego ọkụ ala mmụọ ma gwa Chinaza so ị na-akwanyere aja n'ukwu ọkụ ya ị na-akwanyere aja ọkụ ya jisi ike otu ụbọchị unu ga-afụ ọgwụgwụ ahafọ m ka ịkpọrọ ife akọ gịnị gị kwa ntị ka m gwa gị a na-akpọ gị Udoka ka na-akpọ gị gịnị anwụkwana anwa na ndụ gị ọzọ kpọkwa fama ahụ ka o si n'ọnụ gị apụta maka ịnwakwa ya anwa gịnị mee ịnwakwa ya anwa ka efi ị ga-eme unu ka na-ekwu a na-ekwu unu ka na-ekwu unu ga-eme nsogbu adị ama m ihe m ga-eme mgbe m ga-abụ lọọlọ obodo a unu nwa awa bịa n'obi m ihe m ga-eme ha ma mmiri ma nri mkpu na-agaghị eri m ga-etinye ndị ozugbo m sa ha tụfu ha mana nke ịma na ị na-eme ọfụma ama m ebe m ga-eme ịbịa na obi m ga-ege ezigbo nri ọgwụfụrụ ndị nwa mbasị a hapụ na marị nsogbu mgbe m ga-awụ n'ọrụ obodo a ndị ji ekene m unu kenekwasịkwa unu maka na onye ji unu ji ihe ọnụ ọbụ ọka m ililo ike ọbụ na unu gwalụ mmemme ya ọ na-abalụ m mwesị na ọ ya adịkwala unu na mma ọrụ unu ji wee kpọọ m wee sị m na unu chọrọ ka na jụlụ oyi ka ebe niile dịlụ jụụ mụ mee ihe a na-agbasara ka mụnye obodo ka elie ka onye ọbụla lie ka aṅụrị dị n'obodo mwesị na okwu na-amaka maka ọ na-awụ unu gwara na mmemme ọ na-abalụ m ọkwa n'ihe nji wee sị ka emekọnọ ihe a kedu na ezunu nke eme ihe anyị eli obodo ya eli ka ma yara ewetanwu mgbe sị mba ka emekọnọ ya ọkwa ya ka emekọnọ ihe a mana a na-eme anya wee sị na ugwu nkwelu na ndị kabinet memba mụnye ọnụwu ndị ichie ya bata n'ime anya a na-eli na-aṅụ ndị nke nọ n'ile a na-eme gịnị a na-eli nke ha ọkwa ihe nji wee sị ka unu bata n'ime anyị nche ahụ nwanne mana ugwu gịnị ngwalụ ọhịa nji wee mee nye otu ahụ maka na unu na-akwụ m n'azụ a sị na nkwado ọgụ karịrị ọnụnụ ya ọ dị m obi mma biko anara eyipụta nwaanyị akwa nenewu ya biko kewe nri ka elibe nri na nne ya biko na-eme ọsịsọ mmanya na-abịakwanụ anyị eli ṅụọ ezu m ka eme ama na ndị ije ya sị ekpela emechaa na ife adị na mma mba dobegodu anyị eli ya bụ aka a na-eli dobe na ewede mụ na-elinụ kedu ndị ya ejepụta mmanya nkwụ elu nwa ma ọsịa na ọsịa ilu na-erikwu ndị oyibo
agụkwasị ya mmanya oyibo a na-ego nwa na-atọkwa m ụtọ rinne na-atọ m ụtọ ọ na-atọ m ụtọ. Echidime Adam biko gbaghalụ m ịmụkwa na ọ tụrụzi m n'uche na ọmụmụ ji igodo aka m enye gị mgbe ị na-ana ịpụta ka ị kpọrọ ụzọ banyebe papa nsogbu adị ọkwụla buruzi m ebe m na-eche gị mbọgụ ka ị na-arahụ ụra kedu ebe Obiọma nọzi papa ya na Chinaza nwekwa ike enyi ọ na-abụ na Obiọma anọrọzi na onye ọbụla anabago kedu ife gara na-akpa kịta papa ịjụọ m njụkwa na onye nwa anyị egbukwa m n'ụlọ ọkwa ịfụrụ nwa ọma mgbu m n'ụlọ a isi m mkpume ekwugo m na ọma mgbu m n'ụlọ a achọkwa m ife ga-emebi ọṅụ a juru m obi kịta na igwe mere nnọọ tata mmadụ na-enwesa ọṅụ papa atụwadị m anya na o ya adị otu ahụ atụwadị na ya chaa anyị nwa tụbara anya maka ife anyị yọrọ ya ka o mee ka o mere ịma na mmadụ chọọ ịchụ ụdị aja chụọ ime ụdị salaka ị ga-agbasapụ aka aha ama nna nna anyị ha anabata ya ekpele m bụkwa na salaka o mere na ndị ichie ga-anabata ya ife ọ na-ayọ ka Chukwu mere nye enye ọkwụrụ nya bụ ekpele m papa ifụkwa ka anyị si wee jụ onye ọbụla na-ekpokọsị onye ọbụla ndị ahụ wee fụrụ na-ekpokọsị ife niile ọ ndị ayịyọ ịma na igwe kpọrọ onye ọbụla ma ndị ayịyọ ma ndị bịa nye onye ọbụla ka a kpọrọ ya bụ olili ịghọta ọnwaka ndị be anyị si na onye riri ọjị ya kpara ya nkụ na aha arị ọjị dada ndị ayịyọ ha chọzi anọrọ ebe ahụ na-ene oti anya afọ ụzọ nke a gafere okwu ịmụrụ na nke a nwa bụ ohere na-abịa ofu mbịa na ndụ mmadụ ngwa kpọọ ụzọ nne ka anyị baa ewukwala iwe na nkwụbara ebe a Obiọma ya na-akpafụghalị ya na-ezuzughalị mana ọma mgbu m n'ụlọ agadi nwanyị take it to Majala from amakwa nwere igwe hapụ ka echere ya ịchọrọ ihe oriri ịchọrọ ife olili ị ga-enweta ife olili o chọrọ ka m bịa ị ga-eji ihe dị ọfụma o ngwa mee nka Nenka, we will hear Gully Hobo naturally. Or Kafokwa. Well, Ziggy. Wasn't so easy. What's it your reason? Was the better man against you? You were. Oh, whether go down now. Who do no ba.
Udoka bụ obodo nwunye m ebe nwunye m si wee bịa. Igwe, obodo a nwere mmiri mmụọ nke nwere ike nnukwu. Achọrọ m ka ike ebe ahụ chọta mbara nwere isi abụọ. Mbara nwere isi abụọ? Igwe, ịchọta ya, sie ya, ṅụọ mmiri ya, nyekwa ya ndị ezinụlọ gị ka unu ncha ṅụọ ya. Mmiri a ga-akwụsị ọrịa na-enye nsogbu na ezinụlọ gị. Nwa agadi nwanyị, ihe anyị na-ekwu ọkụ o si mee eziokwu. Eziokwu ka m na-agwa gị. Ya ka m laba. Echezakwala ya mee ihe m gwara gị mee. Wanebala onwe gị anya, ole ego a na-eto onwe gị nugo. Nwa agadi nwanyị. Abụ mmiri na ọgwụ na-ekwu. Nwa agadi nwanyị, efu ka ọrụ toro ogologo. Nwa agadi nwanyị. Ọ bụ ụzọ sị m chọrọ ya bagụ na akwụkwọ. Ntinye ka na moto were ego nye. Selie m ihe ezigbo ego. Ọ tụọla si na o nwere ihe ọ chọrọ ịgwa. Wee sị na mmeje. Anụrụ m ọfụma nke awụrụ ntị ọ na-echi m. Na anyị ga-eje na obodo nwunye m ha na-edu n'ọba. Na nje luo na mmeje na mmiri ahụ a na-enweta ọgwụgwọ dị na be ha. Ejere ozi chọwa mbara nwere isi na-abọ ga-eweta otu akụzikwa be. Igwe ihe nke a bụkwa ọkwa ije omimi ka ọ bụ. Ọ bụrụ obele ihe. Nnukwu ije omimi, igwe ije siri ike. Ọ bụrụ obele ihe. Mbara isi na ọ bụrụ obere njem. Ọ bụrụ obere njem. Igwe obodo a na-ekwu okwu ya dị njọ. Obodo a na-ekwu okwu ya dịrọ mma. Lụtakwa ka isi wee jụ gị na nwaanyị. Eziokwu. Achọzikwa bụ ilota ya. Onye na nwere kebe. Igwe, ọ bụkwa elu m kwuo na-asị na nwanyị ka mma ka iziga ndị ụmụ odibo ka ha jee chọkwanụ mbara a na-ekwu. Ọ bụ ihe a ga-emewe ozugbo ozugbo. Anyị maka na anaghịkwa egburu ụdị ihe oge. Eme ngwa ngwa eme ya okwute bịa mba okwu amaka ihe akpọ ndị nche ibe gị kpọọ ha onye ọbụla ndị mma ume dị ma ya na-eme ka unu jere n'obodo nwunye m duru ọba akwụ ịma mmiri ahụ ebe a na-enweta ọgwụzọ mmiri adị omimi unu ga-eje na mmiri ahụ unu jeru na-achọwa mbara nwere isi na-abọ mbara nwere isi na ịrekwara ihe m na-ekwu unu chọta ya unu ebu wetara m ya jebenụ maka na ebe ngwa ngwa ebe na ebe ọ wụrụ ihe bugidere agadi nwaanyị ọbịakwa okwu a o zikọ na anyị egemebe ya ozugbo ọ bụrụ obere ihe gozikwa m ka ịgwana ife ị na-eme ebe a ị kwesịrị ọ na-ịnọ ebe a ị nọọsụ ya maka nkata ọnụkpa na be onowu echi dị ime nwaanyị nwere ụsa nyere ọnọdụ ahụ. Ugodia Ugom
ọzọ otu a. Igwe, anyị achọsigo ife niile anyị ga-achọ mana o nwere ife anyị fụ. Okwute. Igwe. Okwute na-akọwalụ n'ụlọ chọrọ ife ọfụma chọọ ọnya ka esi achọ ife o nwere ife ụnụ fụrụ. Igwe, anyị achọsigo o nwere ife anyị fụ. Si m n'iru pụọ. Igwe husie ọ nwekwa na ihe na-agbata n'obi. Igwe ana m asị ka ịkpọkwa n'ọma ekwe ka ọma ekwe ka o kwupụta ihe ahụ aka sị na isi na-abụ ka ofu ka mma. Onowe bụkwa n'ọka mililo ife ichepụtalụ dị mma ọ dị mma ọ dị ka efife na-abọ. Anyị eje chọọ awụ a na-ekwu maka ya ka nwa na mmadụ nọ bie ndụ bike nka maka na ọ ya bụ iwe ji ndụ anyị nkịta anyị emie. Achọrọ m ịnwụ ọsọ. Kedu ife na ka akọ ndụ m dị m mkpa biko. Ị chọrọ ịnwụ nke dị ndụ ị chọrọ ịnwụ ọrụ ọya gị na-ayịfa anyị emie ma ife a ga-eji mie
maka na ime anya ọ dịla anyị mma ọ dịla ezinụlọ a na mma onye dị ndụ bụ onye nwere olileanya mmeche eche nche ya mana ife anyị ka akaba ahụ na-emegoro kịta ka anyị na-ekpe ekpere ka chi anyela anyị aka chi gịnị ebe ọ gwagoro ife abụ anyị mee kịta anyị dị ndụ o doro mfe ọ ife anyị ga-eme eme iwu mpanaka bụ na ihe emie anụgo m daalụ echi dị ime echi dị ime nne bịa o kedu ife ị na-eme mba mana nchọ ka iji elu m ozi ị ga-ejebe Nduka enwere nzukọ anyị kwesịrị inwe echi mana amụrọzi na nzukọ ọka ga-enwe isi ilu isi a na nsị ya ọ bụ na aka ga-anọ ya mee ka ị malụ ka ị bịa gwa m gbara ọsọ ka ije gbara ọsọ ka ije Obiọma gịnị kedu ife ọ gịnị na-eme ife na-eme kedu ife ọ ihe eze kwuru inube ihe eze anụba ama m ife ọ amagburu nya ama m ife eze kwuru amụbugo m ya nụrụ mama unu bịakwutere m na nlọ afọ m nne unu na nlọ o mee ka m malụ na nwanne gị nwaanyị echi dị ime n'ọnya nwa ụsa wee nye nsogbu eze na-agabiga ọ bụrụ ya hapụgodo ihe a unu ebidogokwa o keke n'ọnwa mbashia gị ihe eze ga-eme nka ba ọwụkwa maka nwa mbashia ka m kwuru bịa ebe a ka m gwa gị nke na-eme eze si na onye ọbụla ga-aga na mmiri a na-agwọ ọrịa ka weta mbara nwere isi abụọ onye ahụ were ya bịa na be eze ka onye ọbụla ọ chọrọ ihe ọbụla nnọọ ịma na ị chọrọ n'ụwa niile kwuo ya eze ga-emere gị kedu nke ị chọrọ nke m chọrọ bụ n'ọmụa ga-alụ diọkpara eze lọlọ na-abịa abịa n'obodo a n'ọmụa papa Obiọma echiche gị amakakwa ezigbo nlọ ka ị na-alụ ihe mana ka m gwazia gị ezigbo ọnụ ya ịfụrụgo nwa na nwanne gị nwaanyị unu anwakwa na anwa amanye ụkwụ na mmiri anwa si unu na-eje ịchọ mbala maọbụ ife ọbụla ka ụkwụ unu gara ịbakwa na mmiri anwa nke bụ maka gịnị ị na-amụrụ na mmiri anwa bụ mmiri ekwensu mmiri ekwensu nna gị na-atụ asị ka ị ghara ịgakwa na mmiri anwa iwe na-akọgheri nke a bụ ụkwụ nke na ihe anụ ife ịzụ ụkwụ na mmiri anwa bụrụ mụ na gị o ya bụkwa akara aka m ka a na-ekwu maka ya akara aka m ọkwa ifu mmiri a ọ bụgoro na ekwensu bi na mmiri ahụ papa mụa m ga-abanye ya Obiọma anwakwa na anwa aga na mmiri anwa Obiọma nke a bụ ụkwụ nke na ihe anụ ife nke a ga-esekwa mụ na gị o abanyechegokwa m ebe a na-akọ ka m si banye ya o maka ihe abụ akara aka m o ana onwe ga-anapụta m akara aka m legodo m nnachiba akara aka m ị na-asị mpụta nnachiba ị na-asị mpụta mma pụtakwa o m ga-abanyekwa ebe ahụ papa onye anyị na-ele anya bụ onye ga-alụ diọkpara eze kwen nnu anụ na-ebala ebe anwa nnu ya na ntị ọ bụrụ mụ na gị anwụkwana ya anwa akara aka gịnị Obiọma ị na-azụzukwa agbakwara na mmiri anwa ahụ agbakwara na mmiri anwa ife na-eme nwa na-akwụgbado ala ka ọ gịnị Obiọma ị na-azụzụ agbakwara na mmiri anwa agbakwara ihe eji agwa gị sọpụrụ ji ebe a na mmiri
Ọkpara eze, gịnị ka a ga-eme ugbu a anyị afọ mbala? Elunu bieze. Afụnna m. Nne m ma ijere n'agụ. Agụ. Ya, kebisi. Magi wakwa. Kebisi abịa. Ejere m n'agụ. Agụ. Ka agụ nke a na-ekwu okwu ya. Agụ ịchọ gịnị? Anyị jere ije chọọ mbala na-ekwu okwu. Gịnị? Ha nọrọ n'ụlọ n'isi bụrụ mmadụ n'isi mmụọ mmụọ. Nke ka anyị ga-esi wee malụ fụcha ihe na-emebi gba nkịtị. Onye ka anyị si ka anyị jee chọọ ka anyị mara ihe anyị ga-eme. Isiokwu. Ihe unu na-achịkọta mbụ na unu na-abụ jere ime ọpịa. Agụ! Ebe na-atụ ndị mmadụ ụjọ ije. Nyakụrụ uje. Unu na-achị ịnwa anwụ. Ebe ọ nọ mana n'ọdịrọ mma. Na onye ọbụla jebe agha na-eji adịja iji isi apụta. Onye unu na-achịkọta nwụ. Nene na ya batago. Unu na-achị ịnwụ. Igbo onwe ụlọ biko nụ. Ha nọrọ mmadụ n'isi mmụọ mmụọ. Nnukwu kedu ihe n'ime nwata? Anachi bụ mụ na ozugbo biko ka anyị kene Chukwu na-abata n'udo. Ozube ozugbo ozube ka nje kọwatara ya akụkọ isi wede. Nsị gị bịa ka nwa mọmị biko jiri ya nwayọọ. Kedu ebe ị na-eje? Nna gị chọọ akara aka m. Akara aka gị? Akara aka m. Ha, mgbe ọ dị ka ịmabe na ụmụ ya bụ nwunye Diọkpara eze ala. Obiọma ka m wee ya na-egwu ka ị na-egwu. Onye na-egwu egwu? Banye n'ime ụlọ. Asị m na ụmụ ya bụ nwunye Diọkpara eze ala mụa. Akara aka m ka nna gị chọkwa. Obiọma n'ụlọ. Mpa biko ịma nkwụsịkwa. Ịma nkwụsị. Obiọma n'ụlọ. Obiọma. Kedu ife bụ na nwatakịrị a? Kedu ife bụ na Obiọma ama nke m ntị na ife nkwu? Ọ bụgoro ofu ugboro. Ọ bụ nwa okwu n'ife ọjọọ m fụrụ na ife okwu. Onwe nkwanụ. Cherekwa papa. Ọ bụrụ nwunye ọkpara eze, ọ na-asọ gị nsọ. Ọ bụrụ ife na-ekwu ka ị na-ekwu. Ọ bụrụ ife na-ekwu ka ị na-ekwu. Kedu ife bụ na nwatakịrị ama nke m ntị na ife nkwu? Papa onye ọbụla nwekwanụ nke ahụ. Bịa ịba ime. Papa. Papa, ka ịba ime. Nsogbu adịrọ. Ijesi eneta n'ụlọ aka mụ na gị fụ. Gaba n'ụlọ. Na-ejesi ka ọ bata. Na-ejesi ka ọ bata ka ọ gbapụta m n'ụlọ ata. Obiọma ngwa kedu mbalanwa? Obiọma nye m mbalanwa ị ga-eweta kedu ya? Taa abụghị ezigbo ụbọchị. Echi gaghachi. Ị na-egekwa ntị n'ife ị na-ekwu ifele a na-emekwa ọgụ. Asị na taa wee ezigbo ụbọchị nka ya gaghachikwa echi. Ọ ngị maka m na-achọtara mbara. Hapụrụ m aka ka m na-eme ihe m na-eme. Obiọma ị na-apụ n'ụlọ nna gị sị gị nara anyị n'ụlọ gụnachi gị azụ ịgbapụ ọsọ weta mbara ahụ ije weta mụ na kọs gịnị ka m kpatara nna-enweghị
ịma bibe na-egwu ngwa isi ike na-enupụ isi mana o nwere ife nna ga-emerụ nwa m akara omele gị ewu ife na gị nke omere onwe gị na-esusugharị mba taa na-abụrụ ezigbo ụbọchị wee nye m nkọgheri mba kọgheri be agwaghị m ife m ga-agwa gị na-ezuzu onwe ife na-eghe aka ma dị ọkụ ya jee nwụta mbala ị na-abụ nwunye dị ọkpala eze jee nwụta mbala ka m fụ ya ọnwụ mbala di m ọma di m ọma di m ọma meli ozi ego nke onye ka m ga-elisi kedu ihe mezi iji wee bụrụ nke a ka iwetara nke na-echekwa mmọnwụ nke a na-agbọ jus ka ihe jus nwanne ka ịṅụọ n'abalị anyị rukwo jus n'abalị rukwo jus n'ụtụtụ ọ dị mma ịṅụọ nke kịta nka asachapụ nnọọ shuga niile dị na jus a gbadacha nnọọ ọfụma maka ịma na shuga adịrị oke shuga adị ọkwa mma na arụ nwoke kezi ikpeazụ Chibụzọ na nchọrọ efe kezi nke nye bụta ha bụ ama ndị gaasị kpụtara ya nụ esi gwa na ịchọ efe ya kekpere mgbe Chibụzọ nwata ọmalịcha nwa m ka eke ime ego na-ejighị ike mgbapụta ịma na kọntraktọ a mụ na ya na-eme ihe ọ mara na ihe gbasara ọnọdụ gị anya achọzi nke itinye anya na ya iwe na-akọwali ya ọfụma ụmụ ihe ọ na-eme ka ọma na-eme ya nsogbu adị mụ na ya na-akpa mụ na ya kwuru n'ụtụtụ nwere ihe anyị chọrọ ka anyị hazie hapụdịrị m obere si weta gị mmiri ịchọ mmiri echi gị bụ onye arọpụtara ka ije zọpụta igwe mama ka ebe ị nọ mama Keke bụ ụmụaka arọpụtara ịzọpụta igwe. Kedụzi n'ụdị ịpụta igwe? Onowu nwa m nwoke nke bụ anwụnarịgo m Onowu nwa m nwoke nke bụ anwụnarịgo m nwa m nwoke anwụnarịgokwa m ọzọ. Igwe jide obi gị aka. Ọ nwoke ka ibu jide obi gị aka. O! Hey! Igwe. Anyị ga-asatọ ụba, anyị achọta usoro anyị ga-eji afụ nya bụ isi ihe. Mara nke mmiri siri ba n'opi ụgbọgụrụ. Agba mba atụ n'ogwu, agba atụ n'ogwu. Ọ bụ so ogwu ka apịrị akụ Igwe. Anyị achọta isi ya. Ma nke dịbe, jide obi aka. Ọ ga-ekwe m Igwe. Ga-edinwu. Ị ga-edi. Ọ ga-ekwe. Papa, mama bịakwute m na nlụ. Hey! Oh ya bụ na mma ya egbu onye gburu ya. Mma pụtara ka o gbuo onye gburu ya. Obiọma. Kwadokwa. Ịya nkwa very soon. Obiọma kpuchie ọnụ ekwuzi n'ife ị na-ekwu. Ọ sị na mma pụtara. Oh ya bụ na ọ chọ igbu onye gburu ya. Ka nụrụ gị ife. Hey. Ọrụ nwayọ. Torugokwa na omume. Nne kedu ife ọ gwara gị? Papa, mama si na mụ ka arụpụta. Aghọta. Arọpụtara gị ka ime gịnị?
a na-arọ gị ibu akwa a na-arụ arụ bụ onye ala a na-arọ gị ka imekwan gị mama kwuru na m ka arụpụtara ịzọpụta igwe nekwana ikwikwị a kama mechie gị ọnụ ọsọ ọnụ rere gị ma ga-azọpụta igwe ịzọpụtachala onwe gị ị na-azọpụta igwe nwanyị ma nke esi akpọzi igwe nwa igwe onye ala ka ịbụ obiọma ọ bụrụ ya ka arọpụtara ife ọjọọ dịrị ya onye rọpụtara ya onye na-arụ ọrụ ọjọọ si na arọpụtara legodo ya na-arụ legodo arọpụta mmụọ abụ mmadụ mmụọ abụ na-ekele kwesịrị ịma ihe na-eme ya kọba mmechekwa ọnọ nsọ ka ụkwụ gị ebe a ị na-agụ ịzọpụta igwe onye arụ obiọma ọ gịnị na-emedo nwa ya arọpụta nwanne gị nwaanyị kedu ife ọjọọ dị na ya papa hapụ ya obi na-agbanwe ya obi ọjọọ ka ọ na-arịa afọ ndị ịkpọdala bụ nwa ife dị mkpa bụ na ife ọbụla Chukwu kwuru nwere ife mmadụ ga-eme ka ọ gbanwee ya ọ bụrụ gị nwa ka arọpụtago gị ebe m na-enejela anya bụ ka e nwee ike zọpụta igwe anyị onwere onwe ya azọpụta ezinụlọ ya ọ gwụsị ebe anya m dị Chineke ma ọ bụrụ nga kapa ga-ejije ozi si were gị ji ozi mụ ya nkịtị ya kọrịrị pụwa na-enwe anya ụfụ enwere isi ọ dị mma nwa m cherenu ọ na-adịka gị ọsịsọ achọrọ m ịna ngwa bifo nne m anata bịa chọba m enwunye chọrọ ịgwa gị mana oge ọbụla ọ na-adịghị ọsịsọ mee ngwa ka iche ịgwa m achọrọ m ịga na mmiri mmụọ a ka m ga weta mbara nwere isi abụọ eziokwu enwere m okwukwe na nga na mmiri mmụọ a na mma chọta mbara nwere isi abụọ ị ga-eme nkwe ya m na-emenwu ya maka na mama m bekwutere m na nrọ gwa m na m ga-achọta mbara ahụ ọ bekwutekwara papa m gwakwa ya ofe ife ahụ ekpere m ka ije n'udo ma ntakwa n'udo ise okwu ofu ekpere a ka m na-ekpe asị gị eze si gị ka ịchọ ka o mere gị ka ihe ajụjụ aka m na-eche mma chọka eze kweche nụọ nwanne m nwaanyị Obiọma arụ adịkwa ya nke bụkwa arụ adịkwa m ịnọkwa nso nwanne gị nwaanyị ime ị na-ekwu achọrọ m ka ọ nụọ nwanne m nwaanyị echi dị ime gịnị na-eme gị Udoka aghọtara m ebe isi abịa mana chetakwa na etozuru m ịnụ eze kweche ọ ga-abụnata ịnụ nwa eze ihe kwuru n'ihe ọzọ kwuo ihe ọzọ ama m na ọbụla iwu mana achọrọ m itinye ọchị n'ihu nwanne m nwaanyị echi dị ime imejọkwa onwe gị imejọkwa onwe nkwa ọ nwanne m nwaanyị ka anyị na-ekwu okwu ya ihe ahụ ọ dịka ọ na m amarọ achọrọ m itinye ọchị n'ihu ya ọkwa ifo nwanne gị nwaanyị a Chukwu ahụka ya n'anya ọ mara ihe onwe maka ọ bụrụ m ka nrapụ okwu biko bịa dupu m chere biko ọ na-adịka gị ịnụkwa
Chireke ọ bụrụkwa na nwa ikuku ya nwa efulefu a nwa ihuru ihu a ọ bụrụkwa na enye buru m ụzọ chọta mbara ọ pụtara na onye nwa ga-alụ diọkpara eze mba ọ na-eme eme ama m ihe m ga-eme m ga-anọ ebe a chiri godi akwa ọ bata ka mma ma o ji mbara abata ọ bụ na o ji abata ihe m ga-eme m ga-ezuru ya nga na nke igwe ga gosi ha kwa na ọmụ achọtara ya ka ọ bụrụ na ọmụ ya alụ diọkpara eze ọ chọọ elu diọkpara ya bịa alụ nka m ọma mmekwa ana m ebe a na-eche ya ọ garacha ya abata Igwe anyị achọsigo ife niile anyị ga-achọ anyị afụghị mbala ọbụla si m n'iru pụọ m ezogbu gị ndị chi m na ya arụnyazi m ọkụ n'aka ka ole gbue m eche m ọkụ agụnye nwata n'aka enwere mgbe ọ ga-elegbu ya kedụzi mgbe ọ ga-eme ndị ichie kedu mgbe ọ ga-eme Achotagomia, barangani sabo, achotagomia. Obrigado, meu papai, tata. Achotagomia, barangani sabo, achotagomia. Obrigado, meu papai, achotagomia, barangani sabo, obrigado. Papai! Você tá comigo? Oh, Lamia. You want to get him? I love you. Bara. Oh, yo. Tawono, I won't want to get. Tawono. One name, Ejidime. Obioma ibu ofu nwanne gị. Ibu nwanne gị nwanyị. Gịnị ka ị ma ị na-akọ?
Obi man ke fukwalu gi tanya m na bo. Mua. Hey. Ogi ma ihe n'ekwu. Obi ma afuru gi gbo wani gi wan. Obi ma ma gwo obodo niile na ogi buru wande gi wan. Hey. Nasa junior wa. Nasa biko. Obi ojo. Biko na ni. Hey. Biko na pa wani gi wan. Obi ma ozigi na yam gini. Ibu wani gi wan sini na yam biko. Nasa biko. Hey. Bla biko ma. Gba. Buti bere na lo iso. Ibu isi to nyara. Ndi ago yin. Mba onye na wa. Ndị gbuga ebe ọ bụrụ na ikwe na nkwa na enwe onye ga-agwa. Obi ma onye ma. Kwe nkwa na onye ga-agwa. Ekwe gị nkwa onye ma agwa. Wasko gị afọ m na. Ise onye ga-agwa. Onye ma agwa. Kwuru eziokwu. Eziokwu onye na-agwa. Na ka nwa na-agwa onye ọbụla chọkwa m ịma. Ị ga-egbu gị gbucha ndị niile anyị ya agwa. Ọ bụ na ya. Mmanwa dị onwe dị ya sịkwa onwe dị ma agwa ya taa. Eziokwu ka na-agwa. Papa. Ọsọ. Papa. Obi ọma ebe ka isi. Achọtago m ya. Mbara nwere isi na abụ. Achọta gị. Nene ya ba. Onye ọdịfa. Onye ọbịfa papa. Iji aka n'ife ị na-ekwu. Onye maka m ji ya. Nwanne m nwaanyị kwa nke ebe ọ nọ. Ị na-ajụ m maka nwanne m nwaanyị. Onye gbasara m na ya. Ọ mụ na ya na-agakọ. Amakwa m ebe ọ nọ. Ahụbeghị m ya kemgbe taa. Ahụbekwa m ya. Karọfịa tata. Basi na ahụbeghị m ya. Kenye ọ. Mana ọ sị na ya ga-eso wee jee n'ụchọ mbala. Nke bụ na ịfọ ọzọ. Ọ gbasara m. Ọ na-aga ịchọ mbara ọ gbasara m. M na-agara n'onwe m ya nwa na-agụrụ nwa gbasara m. Enwe ike nọrọ na nke ofu ya nwaanyị na-ahị m nsogbu ebe a. Nọrọ nke ofu ya nwaanyị kịta. Ịmazi otu nwanne gị si eje nọgide wee rue kịta. Mba biko ihe ị na-akọ na akwụkwọ ihe m bịara. Ọnwa ihe m bịara. Otu ị na-ele m anya. M chọrọ ịga na nke eze ka m gaa nye ya mbara. Onye m na-achị nsị ka m bịa gwagodo gị. Gee m ntị. Ọmaka na-echọtalụ mbala isi na-aba ọmaka. Mana ọkara nwanne gị mkpa. Ife m na-ekwu bụ o nwere ebe ị na-eje wee lue na nwanne gị anata. Agafekwana ebe a. Mpa ọ kakwa ya mkpa o. Ọ kakwa ya mkpa. Ihe abụkwa akara aka m ka a na-ekwu maka ya ihe a. Isi m na ọka ya mkpa. Ndị ọzọ kwanyere gị ugwu ka m bịa gwagodo gị. Otu ị na-ene m anya na nke eze ka m na-aga. Ịnwe anwụ apụwa n'ụzọ a. Amaza mụ na onye bụ nna n'ụlọ a. O nwere ebe ị na-eje. Nwanne nwaanyị batagoro. A na-akọrọ ọ na-akọrọ anyị. N'ebe ebe m na-aga. Pụọ ka m fụgụ. Nwa anwụ apụọ ka m fụgụ. Ọkwa akara aka m ka a na-ekwu maka ya ihe ahụ. Akara aka m. Mpa biko agawago m. Otu ị na-ene m anya agawago m. Anyị apụọ. Obiọma. Obiọma. Mbala ọka nwaanyị mkpa karịa nwanne ya nwaanyị zụrụ ọkara maka. Obiọma. Igwe ị ga-adị. Igwe. Kedu ife ịbịara ime n'obi eze? Igwe. Ahụgo m mbara nwere isi abụọ. Onye maka m nwetara ebe a. Ezi? Mbara nwere isi abụọ. Na-efoli ya? Onye maka ife a. Ị na-ekwu eziokwu? Eziokwu Igwe. Ọ dị n'ime ife a kịta. Ọ dị n'ime ebe a. Mekana ka m fịa. Bene. Hey!
ọkwa na awọ nwere isi ibu na-egwe mbara nwa na-ekwu maka ya ifili obodo igwe jee kpọkọ ndị ichie kpọọ onye ọbụla ndị bụ na farachi obodo a gbọkwa na ezigbo ije omegosi ha bịaba igwe onye ọbụla bịaba ị na-egwu na mbala abụ ife awara ife nwa dịgwa egwu Adani igwe mmego nke ihe ebe anyị nwa ga-emezi nke kịta ngwa meghe ọnụ kwuo ihe ị chọrọ igwe ihe m chọrọ bụ ịwụ nwunye ọkpara eze ife ịchọ ka ị ga-enweta igwe ị ga-ebi eze mmụọ mmụọ ka mmụọ mmụọ ka mmụọ ọ mụpọlụrụ maka na odo m anya na echi dị ime nwa m na gịnị ya bụ afọrọ na eliro ma na gịnị ya dị ezigbo mma ebe abalị na-abụgala aga ka echi dị ime rapụrụ ụlọ mgbe ahụ anyị afọrọzie anyị ejekwukwu chọọ ya ma n'ọfịa ma n'ụzọ chọọ ya ebe niile enwere ike ịchọ mmadụ anyị afọrọ ya nata ebe a na-eji ọnọkọta ọkụ m n'uche nsị ka mkpokene gị biko ka m jụọ gị ọ bụrụ na o nwere ka o si gwa gị ebe ọ ga-eje ọ ga-anọ ka ị gwa m na mma na nke bụkwa eziokwu bụ na mmadụ na-eme mgbanwe mana echi dị ime eji ọkwa m ụdị omume amalị ya ma ọ bụrụ na o nwere ife ọ gwa gị gwa m biko nna anyị nke bụ eziokwu bụ na mama ihe gbasara ije ya ụbọchị ikpeazụ m fụrụ ya ụbọchị m na-aga ahịa njụọ ya ka ebe ọ na-aga ọsị m na ọ na-aga ịchọ mbala ngwakwa ya si aga nke ọma kamgbe ụbọchị ahụ ruo ụbọchị taa afụbeghị m ya mbala ọnwa ka ọ sị ka ya jee chọọ ọgwụ ife o kwuru wee rapụ ụlọ jerugodi ife niile a na-alị ka onye niile ya ife a na-achọ ịgwa ma ọ na-echi dị ime nwụrụ anwụ ka ọ gịnị do kedu ụdị akụkọ dị ife a na-emekwana ife melụ nwa m nye emekwana ife melụ nwa m nwaanyị obiọma gwa m ebe ada m nọ gwa m ebe ada nwaanyị na obiọma ị ga-achọkwa nwanne gị kpọletakwa ya n'ụlọ ahụ ọ bụkwa ife a na-ekwu ị ga-akwụkwọ m ebe nwa m nọ ife a na-akọrọ ife a ọ
bụrụ nlọ dị ife a biko na mmadụ kpọtezienụ m nụ si kpọtezienụ m nụ mbakwa ahụ nke ka m esikwe na echi dị ime nwa m aka rọbata wee lue kịta ọ bụrụ na omume ya eze mmụọ anyị ji efu si na ama mfụzi ya anya na ọma mbatazi kedu ụdị akụkọ dị nke a mbakwo chukwu mbakwo echidime ya abatakwo biko echidime nwa m echidime ezigbo nwa m nke bụ na ịma mbatazi ndị nna nna anyị unu anọzikwu ya chukwu okike abịa ama ịnọzikwu ya ịnọzikwu ya di m ọma ụtụtụ ọma adị m mma nke obi na-atọ gị ụtọ n'ụtọ kedifọ di m na-enu m ọfụma na-eje m anya na-egodo m anya na-egodo aka mpete gị obi kwesịrị ịtọ m ụtọ maka na m na-alụ dị ọkpara eze obodo a emefe ọma mere na ndụ ma a nwere dị ka gị asụmụnya mamu mma gwa onye na-esi nri gosi gị ezigbo nne kwesịrị nwunye eze na-echekwa gị akara kam ji bịa ụwa
nwanne m nwoke ana m ekelekwa unu maka na asụkwọ nkwụ anyị agbanigo anyị ejego na mgbada mmiri chọọ ya gagasịa n'ọfịa chọsịa ya ebe niile anyị kwesịrị ịchụ ya echekwa na ya akpaghaligo ebe anyị akara ọfụ ya ana m echekwa nnụ ka anyị na-aje zuo ike kama ụbọchị ọzọ ka anyị bidokwa ọnkụ ike agụnwa m sef a nwere ike ka anyị lawa nnu na echi niile abidokwe n'ebe anyị kwụsịrị Kom mechipụgo n'ọsọ lekisi agbata ọnụ a na-ekwu na ọrụ nwata nwaanyị ibe gị ka a na-achọ. Nwanne m nwoke ihe kwukwanụ bụ eziokwu ọkwanụ ndụ ka anyị na-ekwu okwu ya ihe akwanụ ndụ nwaanyị ama m na ike agwụgo anyị mana ọ ga-aka mma ka anyị jee n'akụkụ ọhịa anụ a nke a dị n'akụkụ mmiri Ibinabọ saịdị ahụ ka anyị chọkwuo ya nụnụ ọ bụzi na anyị jee ebe a nchọ ya na ya afụrụ ya anyị anabazi echi anyị ebido biko ngwa ka anyị mechite n'ume ka anyị jekwuo ebe ahụ ọ bụrụkwa maka mmụnwa sef ọya njem ọ bụrụkwa maka mmụnwa aka m asị ka anyị chọgide ya mana ebe ị kwuru ka anyị jee jisie n'ike biko dede isi na ire anọ ya ga-aka mma ịma na mgbe nke papa ifa anyị aka ha nwe ode uru ọba otu osi abụ papa hey echi dị ime ọ gịnị ada m nwaanyị ada gị nwaanyị kwa ebe ka ifere echi dị ime nwanne ka ihe na-ebesịla akwa ka ihe na-ebelu papa gwa m ife nne m echi dị ime nwanne m nwoke ọ gịnị ka ihe na-etinye chidi ime enwere chidi ime ifuru ebe a hapụ ihe a bụ ife ibu n'obi ọ bụrụ ife chidi ime n'obi ọ na-abụ ị na-aga ọ dị gị ka ị na-afụ ya echidi ime pụtara ebe a gịba mfụ ọ na-ebe akwa anụma maazị ife mfụ agwago m gị wepụ chidi ime n'obi gị wepụ chidi ime n'obi gị Udoka ife ọpụta bụ na echidi ime anwụgo n'ọgwụ ife ọpụta ife ọpụta bụ na ada nwaanyị anwụgo alele ya na nwa anwụgo ife ọpụtazi ọtazi ụlọ ịchọbazi ọnwụgo ofufe chidi ime onye na nwanne m nwoke nsogbu daazụ ụka alele ngwa bịa ka anyị gabagodo ebe anyị na-aga ya na ọnwụgo eluigwe na ana ma ebe chidi ime dị ozugbo Papa echi dị ime enwugonu papa enwe nchere ịgwa gị biko agwana m o nwere ife jikọ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ịnwụgo biko agwana m biko papa ahụ m gịnị mere ahụghị ọsụma ahụ ya papa achọ nke ebunata arụ m ka m nwee ezumike mana echidi ime ma ọ bụrụkwa na ezigbo mmụọ echidi ime dị ihe ahụ ọmụ gbulugu ọkwa ịma ndị gbulugu dịka onye mmụọ ịbụ kịta ị kwesịrị ịma ndị gbulugu amamebe ahụhụ dị achọgide ahụhụ afụghị ya biko jee chọba ndị a gbulugu olu imenyefe anyụ na-eku mekpa afọ arụ ekwere ka fa zuo ike gwa ka ebunata na ahụhụ biko nyenu m efe ọkwa ịma na m bụ papa gị na m fụrụ n'anya kedu ife iji achọ ịta alụmdị afọ a etinyela m egwu n'ahụ biko
nna m dala ọjị nọrịnna ka ego ka ọla nwanne m nwoke ị ga-agabakwa n'elu maka ị ka nwere ọtụtụ ndụ ị ga-ebi n'ụwa. Ekwena ka ihe mere n'ezinụlọ gị butuo gị. Ị ga-akachite obi dịka nwoke, maka akwụkwọ nsọ si na ugboro 7 ka nwoke na-ada ma kulie ugboro 7. Mana akụkụ nke ọzọ abịa m na-eche na ọ ga-akakwanụ mma na ị chọrọ nwaanyị nụọ ka enwekwana onye mere gị onye ịbụọ n'ụlọ, maka ọ dị adịbakwana mma mmadụ ịnọ sọ nsọ ya n'ụlọ. Ndụka echekwa na ife ikwu bụ eziokwu. Iji okwu nke bụ eziokwu bụ na na-etinyebe anya n'ihe gbasara nwaanyị ọzọ. Chukwu jiri aka họpụtara m onye nwere ike ịkasị m obi, ọ bụrụgodo ọnụ mụ na ya na-ekwugharị n'ụlọ. Ife m ga-eme ka ọzọ bụ na nchụ ikene gị nwanne dịka gị kpọkwa m ihu otu isi wee kwudo m n'azụ nọnyelụ m n'ife niile na ngabiga. Chineke ya gọzikwa n'ụzọ. Daalụ rinne nwanne m nwoke, agwago m gị ihe ọtụtụ mgbe. Ọ na-abụ mma na gị na-eme ihe ị na-ekene m otu amaghị m ka ahụ na-adị m. Gị ị na-ekenezili m ọkwasọ mụ na gị ka nne na nna anyị mụtara. Ọ bụrụzia na ebe ajọ nwanne ka m gwaza gị nke bụ eziokwu, nkenesie Chineke ndị bụ onye ọzọ m na-ekene. Ị bụrụzi ajọ nwanne ka ihe m na-eme. Biko hapụgodi nke ahụ, ọkwa gị tọrọ m biko. Mana nke a chee Obiọma ọ bịagofo gị kemgbe? Ịbịakwa akpụ n'afọ anwa biko, achọghị m ịnụ Obiọma si Obiọma sịrọ. Oke ị chọrọ ịnụ na ọ bịagofo m, ọ bịarọ na ị mụrụ onye ọ ebi na m ụbọchị biko si Obiọma onye obi jọ nwatakịrị a njọ. Akpọrọ Obiọma afọ ya bụrụ obi ọjọọ. Ịfụ nwa ahụ ifu ekwensu, o nwere ife dị iche. Obiọma biko ọ dị mma ozugbo ekwena ka ihe a bụrụ ife ga-ebutere gị mgbakasị ahụ. Chineke bụ onye ndu anyị, Chukwu ga-enyere anyị aka, ọ ga-adịcha mma. Baba ke wani mari game apa buru kan ya itu ni nak cuci boleh apa nka do bere nna me karịrị nka ha ige bi ogologo ndụ ekpele mbụ na Chukwu ga-enye gị ezigbo nwunye dịka nwunye m anwụrụ anwụ. Ife amasịrị gị ike n'ụwa ọ ga-adịrị gị na mma. Ihe ndị a niile maka m nwa obere ya mere gị gba nkịtị ekwu n'okwu ga-abịa na mgbede jụọ oke karịrị nka mba ka m bịa naba ka m bịa gbajebe mgbede m ga-abịaghachi mma na-anya gị ga-abịaghachi ọ dị mma bakara arụ ọ ya adịrị gị na mma. Nkechi Bunahu muno biko Bunalu muno Bunahu muno Ebula biko Ebula Bunahu muno Oi no linna ihu ọma onye be m ezigbo nwaanyị ịgbaghalịba lọjị nwanne m ndụ azụ n'oche eze ịgba Chukwu ọ gara n'oche eze nke laghachiri otu ama m na ife dị mma agbanyụọ ọkụ yele nwayọ onye kwana ọmalite nwaanyị ka ị na-achụka ihe n'akụrụ akụ Ndụka. Afọ ya bụ Chizoba site n'enyemaka Chineke
ana m enekwa anya nọ nyanwa ga-abụ nwunye m zi ọkụ ya otu o si dị kịta ka m na-agwa gị nke eziokwu mana o kwetego ọ bụrụkwa gịnị eziokwu nke bụ eziokwu ka m na-agwa gị na-azụkwa okwetago gbakwa ya n'akụ nwoke obidikwa m ụtọ nwa mara mma gogo ya na-atele ihe ama m na ị ga-emeta nwa di m ọma mma emechakwana ya Chizoba na mbụ ana m ekenegodi gị ebe ị kwetere ịnụ nwanne m nwoke a sị m na Chineke ga-agọzi gị ị ga-ama ozuzu oke ma ozuzu orie ihe niile ahụ furu efu n'ezinụlọ nwanne m nwoke ị ga-amụchite ya ọ ga-adachite mmaji bụrụ mmaji ise ọ ga-adịrị anyị niile na mma ise ndụka daalụ nwanne m zọba ọkwụrụ ya bụ ndụka nwanne m a na-akpụ n'ọnụ kwa oge ndụka na ndụka ebe ọmalịcha nwunye ihu ọma ịfụrụ na gị na ya yitekwa ọnụ nọ na nke gwabụzi oji amaka nye gwabụla ọcha amaka ma adịghị ya na-ekwukakwa ọ na-ekwu ịchịchacha okwe gị baisaid mechie gbachi ụzọ ya chịkwa onwe nke na-ekwu ya ha abanye nwanne nke anyị nwa n'ọjị mara obodo ọkwa n'ezie Chukwu okike abịa ma mụ papa obi na-atọ m ụtọ nwunye gị dị ime ọ ga-amụ ejima ị ga-agụ ha ugo di ya na-echi dị ime anyị echigatago onye ọma mere ụmụ mma omemme mekwara ya ọzọ taa ezigbo nwunye m ụmụ m kedụ na-agwado ugbo Chukwu emeghị ya gịnị mere Chukwu emeghị ya Chizoba nwunye m amụgo nwa ọmụgo ọlịtụgo ịmasị nke Chukwu mere n'anya nka mmanya ejima ka ọ mụrụ ejima ịbụ ọmalịcha ụmụ ada na-abụ ka Chizoba kpụrụ pụtara ejikwa na-eju Chineke a bụ Chukwu a bụ onye obi ọma azụ ịfụlịa ife ahụ gwalụ gị ọkwa m gwalụ gị agwa si gị lechi dị ime nwaanyị na ugo dị nwunye gị ga-anọchite na be gị kwukwu ya ọzọ akwa ha nata gị ejiri igbo agwụ ya ọcha kwukwu ya ọzọ kwụsie ya obi atọgbugo m ana m agbajebu ka m gbada n'ụlọ ka m jee weta ụzịza ka e wee kwadobere ihe o ya eri eziokwu anyị nwa na-akwado ije ugbo mafụ gị ka iji ọṅụ wee na-abịa mana otu ọ dị otu a na iru ọma ị ga-abịa ka ị ga-lachigha gaa sie mmiri ọkụ buru gawala ụlọ ọgwụ ka mụ na Ikenna na nwanne ya nwaanyị gbara jebe na Divine ebe ọ na-eje antinental ebe ọ na-eje ọkwa ihe gwa ka ihe na-eme m abịaziri m ụwa nke m iche kemgbe afọ 3 m lụrụ di amụtabeghị m nwa ka ihe na-eme n'igodo mpa m lụrụ nwaanyị mbọsị a o teede aka nwunye ya mụtara ya nwa n'igodo onye ọbụla na-egosizere m iwe ma lọlọ ma igwe maka na amụtabeghị m nwa Chineke nna
biko nyenụnụ m nwa. Nyenụnụ m nwa biko nụnụ. O biko. Ew. Nkechi. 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 Bunaru muno. Eji ma gị. Bunaru muno. Eji ma gị. Omuji eji m ya. Bunaru muno. Biko na-eji ya biko. Eji ma gị. Eji ma gị. Enwekwa nọ na-akpọ Nkechi ka ọ bịa nyere m aka mee ihe. Peter na-agba gị. Ọkwa Nkechi na-ata m afụ na-akpọ ya kemgbe ọ na-aza m. Nkechi ka ebe na-aga. Ọkwa Nkechi ka ị nụrụ nọ na-akpọ Nkechi ị nụrụ ya. Ama m adị m mma ka anyị baa n'ime o. Nolani. Okwute igwe nye anyị ohere. Achọrọ m ịma kedu ife na-eme gị. Igwe, m na-eche ka Chukwu zaa m ekpere. Aghọtara m ebe isi abịa. Onye chọbe ka Chukwu zie ya ekpere, ọ na-eti mkpu ụbọchị ọbụla, na-eti mkpu. Ọ ka esi aza ekpere bụ. Igwe, ọ bụghị ya. Ihe kpatara ya bụ na mgbe ọbụla m chetara na amụbeghị m nwa, ọ na-ewute m rinne. Ọ na-ewute gị, o wutezi ahụ na iti mkpu. Ị na-etisọ mkpu. Biko ka m na-ayọ gị. Biko. Agwefuru mkpu ahụ, achọzi nke itinye ya. Itizi na mkpu ahụ ọzọ ya bee maka na ọ na-enye ndụ m nsogbu. Ọma mmezikwa mbọsị ọzọ. Ọ kakwa mmanya emezina biko. Onye na ọbịa ọ yara anọkwu mkpụrụ ihe. Bunaru muno. Bunaru muno. Echidime. Chinaza. Bunaru muno. Echidime. Bunaru muno. Biko, kai pakai semenya biko. Bunaru muno. Ichi biko, ichi kai pani ofuma biko kai ofuma o. Biko no. Bunaru muno. Ama kwanu mo mabogi. Ima kwana ma mo ma biko mbaram biko. Bunaru muno. Ichi biko ebula mo biko. Bunaru muno. Biko baram mo. Biko baram mo. Biko ndo biko. Asim ndo biko. Okay. Olha aqui na eu para. Olha aqui na para. Lalo. Na kwanye. Na yogi mbara. Na ekene m gị ọsịsọ. Ahụ gị n'oge ekwesịrị ikene gị. Biko n'ụlọ. Ndo ị ga-ebi ogologo ndụ n'ụlọ. Lalo ị ga-ebi o. Ena ma jijiji. Akwa. Ọ maka na ahụ m gị wee fụ ikita kenewezie gị. Onye m ji ayọ gị mgbaghara. Udo dị. Lolo, enweghị ịchọ ka m ga wetara gị. Enweghị ịchọ ka ebe na-aga.
zienụ m ka m gara gị m chọrọ ịba n'ime ka m gaa hụ di m yala biko gbaghara m ị ga-ebi ogologo ndụ ndo gị maka m na-agwa ndo ị ga-ebi ogologo ndụ ife abụrụ nwa maazị Azuka a na-achọ achọ ọtụtụ agha gara aga ọ bụrụ ewe ife a nke ọ dị ka ọnya ga-amata ihe doo enwenye iwe ife butere m ebe a biko negona ike ma ma ya ma onye nwe akpụgba nji n'aka nke ma onye nwe akpụkpọ ke ụdị ajụrụ ha amarọ m na-ejide biko asị ngara nke m na-efu nna anyị ime ọfịa ahụ didewere mmiri ahụ m na-eji ekwo ọnya m ọfịa ibinabọ ọfịa ibinabọ nna anyị ka m jere ebe a ka m jee bute ọnya nke ma ọnya ma ọ gbatara anụ m ruzie ebe ahụ nwere anụ ọnya m gbatara oke m sị ka m si ofe eni wee gaa ma ka mma fụ ebe m na-ekwo ọnya ka onwe ike mata anụ ka ntị izi isi nna anyị imefe mfụrụ mfu ozu nwata nwaanyị mụmụ nwaanyị ka nwoke dị na ebe ahụ unu isi ụrịtọ gị rịtọ ka m ngagharịzie pụọ nna anyị nnezi anyị ime ife mfụrụ akpụkpọ aka mfụrụ ọkpọnkụ akpụkpọ ụkwụ a dị ka akpụkpọ ụkwụ nwa m nwaanyị echi dị ime nke a na-achọ achọ echeta na onwe mgbe o nwere ụdị akpụkpọ ụkwụ a ọ na-adịkwanụ nkọnya ka oyi ụbọchị ọ pụrụ ebido chọba ya achọba ị ga-akpọje nwe m ebe ịfụrụ ozu nwa ele n'ule kịta ka anyị jee ebe ahụ biko ka anyị jee biko bịa gosi m hapụrụ ihe ahụ emesịa ya bịa gosi m biko igwe ozu nwa m anwụrụ anwụ ka anyị hapụghị ya n'ime ọhịa dinta anụnwa onye fụrụ ya ebe o jere ịkwụ ọnya igwe o wee fụ ozu lesigonu lekasịa na-esizi isi nnenesi ọ dị ka nke nwa m nlue ọ bụla ozu nwa m igwe ozu nwa m echi na ibe
ama nọ ya atọ gị n'anya ka m si mara ihe na-eme n'obi gị lụta mbọsị ịkpọrọ m ka m jụọ ese ọkụ ileta ife m gwara gị n'obere oge na ihe niile zoro ezo ga-apụta ife na ọ ga-agba n'elu mgbe gịnị na-eme ngwa igwe dịka ọ bụ gị nwa bụ onye isi na-afụ maka mmụọ ma mmadụ na omenala obodo anyị a ọ dịzi gị n'aka ikwu ihe ọbụla ga-eme ihe ọbụla ikwu ka mmụọ ga-ewe ngwa kwupụ okwu site n'ike mmụọ na ndị nna nna anyị nyere m ji wee nọrọ n'oche a anọ m n'elu ike a wee na-ekwubi okwu n'isi gị wee na-agwa gị wee na-asị gị na site tata gaba o nwere ozi ihe gbasara gị n'obodo a gbasara gị nwere onye ọbụla nwere mmekọ gị na nwere mmekọ wee na-asị na ị ga-apụ n'obodo a o nwezikwa ihe ọzọ jikọrọ anyị na gị site tata gaba otu o si wee gwu ya ka o si wee dị ndị nche igwe gbalụrụ nwa agbọghọ ya na agbata obi anyị na ndị ajọ ọfịa ebe a ka ọ ga-anọzi na ndụ ya niile otu anyị si kwu ya ka o si dị kpọọ ndị na-ekwu egwu gwa ha gwa onye ọbụla na ihe ahụ kwuru bụ otu ga-esi wee dị ka ụwa obodo niile wee nọ maka ya igwe daalụ papa gwụkwọ anyị akara aka ka gwụkwọ anyị